Arale elekwa n'otu o si aga ụmụ ibe Adamaz ka ife na-emezi aya TikTok lụọ ọlụ gị na n'oge na ka ilue na 66 ka ife na-eme 66 afọ mee Lewandowski ezi nwanne emesi ọfọ nwanne phone today na earlier today na Man U win Liverpool, so mụ just na-enwere obi aṅụrị since Lucas Julian Ebo, Jay White, Thomas Pedetta, Michael Slot, ka ihe na-eme Ụgbana Martin Obi agụm mana afa mba Obi, some people amụrụ na afa mba Obi Ogbukara Chibueze all the way from Italo, ka ihe na-eme Zika King Loda Protku Benjamin Lamini ka o si ada nwanne m ya ma n'ife dị mma. Good evening, ọ dịgo ka ọ ga-adị oge akara ka elue na King Loda ya afọ gị abalị a onye ọbụla ga-emegodo ụmụ ka o si adị etego onye ọbụla na-abịa ebe a ga-adị nkwadobe ị ga-akwado maka na onye ọbụla ga-agba ọcha akọnzọtụ m ife mụ na ife na-emelụ m ife, so o nwere ife ọ na menụ ga-etinye arụ na akwa n'abalị a ka ọ dị mee. Yes. Okay, the clean. Linda Garu, Ernest Chimako, Ụgbana Martin Obi, all the way from United Kingdom. Ernest Chima Afonge, Chizibi, Kirian of Godleaf, Sylvanus Annie, all the way from Angola. Wannan nke ife na-eme na Angola na-ekilikata m ukwu ụmụazị Angola ala na-agba m nke South achazi m anya nke Angola nwe nke bụ na efu like this onwe nwa Angola nwa ka esi na adị wee ruo isi na wee gbasa nọ na-erikwu ihe na Angola maka nchi ka nna gwa unu na-eri ihe ndị Angola unu erie n'ụwa kedu ihe ọdụ chai na ọ bụrụ na ụnụ ukwu ndị Angola confirm ebe nna gwa anyị ọ bụrụ ile anyị nwa nọ South na ebe na-eti na ha mgbe efuru nke Angola Chinedu Hadi Osta, Emmanuel Ogbonna, Ebuka James, Iroko Dike, Mark Ruland, Sylvanus Ani, Chinedu Hadi Osta. Now, one of Fukosi adina be Ned Nwoko. Even na-eme na be Ned Nwoko ka nchọ ka anyị n'anya before anyị abanye na okwu Maazị Nnamdi Kanu proper onye ọcha nke na-eme God's Love TV. Before mba n'okwu Maazị Nnamdi Kanu, well, eventually make a followers amalụ. I don't give a shit if you na feel like o eventually why if you go ife wepụ ọnụ na okwu Biafra Chukwu kpọkwa agha ọkụ any day ị ga-emepe ọnụ gosi m na mwepụ ọnụ na ihe dị n'okwu Biafra ọ dị ka isi adịrọ gị mma. Wepụ ọnụ ka onye kwuo onye kedu onye amụrụ mụọ Biafra, kedu onye nyere power authority over na Igbo niile, who be you kwan he decide onye ga-ekwu okwu gbasara ihe na-eme n'ala Igbo na onye ama na-ekwu who be you ese onye dị na-ekwu n'okwu ya efe ọ na-esu anyị afụrụ n'ala Igbo onye wepụ ọnụ ka onye kwuo ya onye ka a mụrụ ọ bụrụ nna ya nwe ala Igbo, who born that person, who born you ala Igbo etu ọ dị ife nna gị ketara abụọ small portion n'ala Igbo etu ana Igbo dị gbagburu ihe nna gị ketara nna ọ mụtara gị that portion space ahụ ọ nọ ọ karịa ona maka eje na village o nwere ike nna gị onwe edu say na village unu nke nwa na-abịa decide onye ga-ekwu na ya na village gu nobody recognizes you ịdịrọ relevant karịa mụnwa obodo isi na ya nwere ike anụ ụda afịa to compare to obodo nsị ya
enwere ike ebe ahụ isi pụta onweghị onye elu zuru n'ime your family based on ife Biafra mgbe a nụrụ ọgụ Biafra enweghị ilu zuru mana ịpụta taa isi m na m wepụ ọnụ n'ihe na-esu anya afụrụ Chukwu tọnda ga-agbagbu ego. Alright, ka anyị na-ekwu ife anyị na-ekwu anyị jee na Bened nwoke ka anyị kwuo ife anyị fụ nwanne gee ntị ka m gwago ụnọfụ ndị niile anwụrụ anwụ na movie industry ụnọfụ ndị niile anwụrụ anwụ everyday ịmara nna agwa unu ebe a everyday a na-agwa unu onye nke anwụọ onye nke anwụọ n'ichek ya since 2015 ka m were 2015 jee lue taa ife nwụrụ anwụ na Nollywood ka m wepụ ọnụ kịta bido na 2012 jee lue 2020 ife nwụrụ na movie industry mago nwe ọnụ o nwere ife na-eme di ya most of you doesn't know before nwanne gị na-asị na ọ na-eje art film or this and that nene ọfụma ihe gbasara ihe aṅụrụma na nke a na-akpọ akpọ ma nke a na-ese ese o ji ha n'ọrụ na anụ ya nna gwa gị most of them na-eku ihe okuku ọkwụrụ maalụ mgbe Tonto Dike na Churchill gbasara ọkwụrụ maalụ ife Churchill complain ọ complain ya mana some people bịa n'anya ọ dịfa ka ọ bụ ịmara mmadụ eji ọbụla krachiri nụ dị ma na-adị abusive ozugbo mana o nwee onye bi ebe ahụ mara ihe nke nwaanyị a na-eme ife nji kpọbalụ gị indọstrị bụ dat na okwu ọbụla m na-ekwu ana m eme ekishọ ana m agba mbọ ka m fụọ onwe m n'ime ya ọ bụ na nke m mere experience m na-agwa gị based on experience oge niile efuru kidney na-eme ndị a na-eme ndị a nna efu ihe ndị a na-aṅụ efu ihe ndị a na-aṅụ ha na-aṅụ n'ite o nwere oge na-eme olu asị gị na ihe a bụ Dutch courage enwere okwu bụ na echi ikwu onwe okwu ya achị gwa mmadụ efu ya eme bụ ije ṅụọ mmanya o nwere isi even you the thing bụ na ị mara m ọfụma if you know me too well ị ga-adị surprise ị na-anụ ya na-agwa gị ị nwere ike ịnema ndị ka onye na-aṅụ ihe ma ọ this and that mụ na gị nọ ị ga-amata onye ọfụma enwere ihe otu a nọ na enwere ife m ga-eji na-anyụ na nna eme na nke ma na-eji na-anyụ ọkwa ifulu Igbo before adị m emetụ ya aka na n'ibe nna gwa gị even mgbe m na-ele ya ele nya na South Africa mgbe m na-ele ya sef adị m esenwe ya o nwezi oge oluzi mbidozie wee na-ese ya nwa obere ife nwa m ga-ekuchalụ like this ọbịa m n'isi nwa obere ife m ga-ekuchalụ ọbịa m n'isi ụmụ abịa malụ my gauge ọ bụ na onwe nọ na Joburg onwe nọ na Joburg bụ ebe a kịta Izuchukwu ọzọ emere kwa ọ sị my man na Joburg CBD MTN taxi rank MTN ahụ o kwuru ebe a bụ ebe ọbụla sọrọ gị isi wee na-abịa Joburg na MTN ka a ga-drọp so ịmalụ m o nwere onye ma m gasị gị na ya ma ya asọ onye na-ese ihe ma onye na-eme nka mgbe m nọ na indọstrị here adị very mgbe ife na mmadụ dị innocent mgbe m nọ na-eme fim adị more than innocent adị m aṅụ mmanya nna aṅụ mgbe a bụ Don Simon ọ ife nna aṅụ mgbe a bụrụ na mmanya ịmara ife mee bụ na i nwere isi mmanya the worst thing ga-eme gị bụ na efuru mmanya wufu enwukarịa geji enwere m isi mmanya ịghọtago ntị bịa mee travel jee South ṅụọ mmanya ha batazie ebe afụ na mmanya anyị enwere dị isi mmanya anyị enwere ọkeki ọ bụrụ na ife dị na mmanya nna aṅụ ngosi gị mmanya m nwechara ebe efu na ife m nwere ebe a bụ oke nkwụ biya na-ebu nche ịṅụ mmanya ṅụọ small stout wichi mana ọ bụrụ biya small stout mpịa anya ebu ha adịgo m oke ya ọ bụla ị na-akọzi na-akọla onwe ma ọ bụkwa nnọọ black label mma aṅụ black label red label m ga-aṅụ blue label m ga-aṅụ ma my favorite bụ Jack Daniels nwa obere na-enwe nwaanyị na-esichala ibe m ma ọ bụrụ na ihe a na-eku eku I will tell you elenya na n'obodo Mbawo
so ma agwa gị na implications dị na ya. Emetụ m ya aka fụ na ụzọ adịrọ n'ihe a. Ọ na-ewutekwu m as at that time. Nnesi anya wepụ ya aka fụ na ihe anụnwa ihe nji wee wepụ aka if not aka m azụ ya bụ na ọ bụ na ị nwere onye kwụ n'azụ gị, ị ma na ihe ọbụla ị na-eme you are entirely on your own. Onwe ihe pụtara na ibulu ejekwana ka alụ mmadụ njọ na-abịa alụghị court na-abịa afụghị na sel onwe bịa alụghị aka nji asị mmadụ na-ene famili si bịa pụta bifo ị na-ekoghịgasị aka n'ihe dị iche iche ka ọ rapụ ịbụ echi eburu bọdụ nyelụ ndị mmadụ ịkaba ọnya njọ na ndị otu ya. O nwere ebe kwesịrị itinye anya wite tinye n'anya nwee nke ị ga-etinye tinye ihe dị gbasara ọgwụ a na-aṅụ ngwa ụnụ mkpọbara ga-afa ụmụ hard substance a which nna agwa ụnụ. O nwere mbọsị nna agwa ụnụ si ụnụ na Naijiria na-ene anya na anyị ga-emesịa in the next 10 years ụdị jonki anyị ga-enwe na streeti anyị ị ga na-agbapụ n'aka. Ife nji agwa ya bụ na o nwere ụmụnne m na ga-emere travel ndị na-azụ afịa ọgwụ afọ ike nọ na nga fa nọsịa kịta emefa dipọt fa bata ebe a na onwekwa ebe ọzọ fa na-eje fa ga-ebidogodo ebe a. Ọ na-agakwu afịa na Naijiria. Ndị Naijiria na-eku mkpụrụ mmiri anyị na-apịa ịtalị mkpụrụ mmiri 2020 2021 2022 ruo taa mkpụrụ mmiri agbagona. Ndị na-aṅụ mkpụrụ mmiri a bụ ndị na-eme respect na ha na-aṅụ ya. Ha na-aṅụsị all those things ma ị ga-ama. O nwere ndị na-akpọ complete coke. O nwere nke a na-akpọ buusu nke ahụ abataba ebe a. O nwere nke a na-akpọ buusu jụọ ndị nọ na South ka agwa gị, you never enter here. Nke a na ị na-eku ya ọ dịkwa maịdị, ọ na-enye nsogbu, ị na-ekuchala ife gị mana imegide ha na onwe mgbe ya edizi addicted to it. Ife ha melụ some of these stars ị na-ene anya kpatalụ na o nweghara nke ọbụla nwee problem ayọba ego ozugbo. Ego ha niile na-ana n'afịa enwetakwara na ego ejego paakị ya oneku. O nwere onye a na-akpọ iri amada guy a na-akpọ Hanks mgbe ha anyị na-eme fim ị ga-eje nwukwe nna room ya like na-ebu production assistant ka ije kpọpụta ya na-eme ụdị ọlọ ya na-ekogodu ị na-enye anya nna ya ghọta. Ọ bụghị onye ọbụla na-abịa nwu ya nso eme ama udu ọ nọ n'ime ya na asị ka itinye isi. O nwere big actor ị nwere ike ka ijidekwara ya ihe ọgbaka ịmanatị nwee mmụọ na-achị nwee otu o si arịa ya na-arụ onye abụrụ ka o si eme ebe a. So ndị mgbe anyị na-ene ya nwee nke bụ na ịfụ mmanya obu n'aka anakwana ya mmanya a. Ihe m fụrụ n'indọstrị anyị ọ dị too much. Bịa bụrụ ebe ụmụ nwaanyị nọ. Most of these girls ị na-afụ ụbụ agbụrụ hapụ na emere makeup bịa mee fim. After ka emechara ịba a n'azụ akpa ha na ya na-eko ịma ihe dị n'ime ya. You don't know these people. Ihe eji eme ya bụ ị na-ene these people anya ọrụ ha ji n'aka lined up. Ndị a bụ stars na-egekwa ntị. Ebru script enye gị agwa gị biko na-achọrọ ịba ọrụ a next week. Ị nara dị ọrụ ti isi kwere gị ụgwọ ị mere ego na-atọ ụtọ. Etu a ka ị esi nagide ọrụ abịa ọrụ ya alụ ehipụ. Mgbe ahụ ọrụ bịara ehipụ o nwere mgbe ọ na-eru ochioko ị ga-anọ na lokeshọn onye a ndị ekwere nkwa na na-abata nke ha nya echere na gị today they no see you. Ị ha nga dị job asịkwa ka ama na-eji ka erichedolu ndị nke ịlụchaba ya agba ọsọ na nke ha. A na-eji polisi bịa na lokeshọn kpụrụ atọ kpụrụ ya na ọ eje ka ọ jee rụọ ọrụ n'oji ndị a n'ọrụ. O were iwe a bata na your set ị bịa fụ n'ebe ha na-eme mistakes action before you know it o mee na mistake. Mistake o nwere mgbe na-anọkọta sef ọ dịka ya anụ bọọgụ esemokwu adadị a ihe afụsị all those things na-eme. So o nwere mgbe ọ na-eru isi ejugo nwoke ma isi ejugo nke nwaanyị
ọ banye na moto ọ bụrụ na ọ bụ moto ya bịa ọ tinted ọ nọ ebe a gba AC ọsị ọ nọrọ ebe a kugodu kuo ka o nwetatụ onwe ya o kuchakwa nwa obere oge ọpụta. So most of them na-eku ihe okuku. This very girl na nna ya ukwu bụ Ned na-anụ ife Ned na-ekwu bụ na na-aṅụ aha ịnọdụ dị ya ka ị ga-ama na ụmụazị a na-ekucha onye nke mkpọrọ afa mgbe ị na-enye anya na mkpụrụ anya ị ga-ama most of them ha na-eku onwe onye nke m ga-akpọrọ gị afa mụ na ya ekukọgo anwụrụ nwee nke a na-akpọ ini mgbe a ọ na-eku o soro ihe sere ya na nwoke okwu mgbe a and so many other people ndị na-amara their lifestyle. Onwe nwoke ọbụla chọrọ ka ya nụta nwaanyị na-ese ihe ọsịsa except ma nwoke na-aṅụ anwụrụ o were anya anwụrụ mata ọyị ya nwaanyị na ya nwaanyị na-ekukọ ya na ya na-ekukọsị ya na mgbe a na-eme ọyị anụkwara ana di na nwunye nke nwoke ya alaiki ka nke nwunye ya stọpụ ya ka ha na-aba ya abụ ewi ọ bụrụ ihe ọma ọ dịrị mma ịghọtago unu ewe n'iwe na mmesi na fesie because of ọkụ unu ewe n'iwe ọ bụ na mma ekpuchi anya m ka unu nwee ike fụma ọfụma maka na dị ọkụ na-enye m nsogbu n'anya biko ka m mechie n'anya m unu ewekwa n'iwe don gbaalụnụ m biko gbaalụnụ m ị na-anya n'indọstrị o nwere nke na-eme agburu mgbe ọ bụla efere na-eme ka agburu nene that girl ọfụma ọ na-eku ihe nenesi ahụ enwe ihe a na-amachagharị na-emesi ihe dị anya ndị a na-eku o nwere ihe a na-ad ma ihe amarụ so agwago m unu lessons. Yes, I win taa nwanne onye ọbụla congratulate ya Man U na ọ dị izi imeri Liverpool. So ihe anyị na-epikite from that family to marry a younger girl like that adro suitable for an old man dịka Ned Nwoko. And ịma na ihe mee kịta anyị aga behind the scene ka anyị mara ife na-eme that marriage ya ịma na that marriage bụ arrange mama the girl play instrumental to that marriage and ka akụkọ si akọ a na-akọwa na okomisi dị nwa na komma na nwebu konjafa na ekonjabụ before itego and ụfọdụ ụmụ nwaanyị na-achọ a way to escape poverty kafa banye ebe ụnụ nwaanyị jide aka ka anyị gọke n'ọgọ ka ife anyị na-eme ihe ife a na-eme ya eme. So now ọ bụrụ na that girl a na-ekwu okwu ya na this man nọ at the age of 35 ọ bụ na that girl go 35 nwaanyị ruru 35 amara gị ya bụ ịkwanyere onwe ya ugwu mana onye nke anọ na 20 ụwa ka na-efe efe n'isi unless ma ka dị younger dị ready ịgbadi egwu oge okoma na-anụ this girl dị on mgbe ahụ this man bụ ndị 75 ha mara gị ihe a na-ekwu ọrụbaga arụrụ ana by 1980 ọ mara gị arụrụ ana na-alụsi ike iyetago by 1990 ọ bụrụgo ihe ọ bụ odogwu iyetago so now time fa bụ oge ụmụ nwaanyị na-enwe ndidi ụmụ nwaanyị na-tolerate ụmụ nwaanyị na-eme one or two hube isi enwe Facebook enwe ụmụ ibe anụnwa generation ọ banye n'aka ya bụ ndị na-amarife bụ tolerance ndị bụ na-eme ya kpam na-arụ fepụ ilo okwube nke nwazi na onwe gị based on na ị chọrọ ka afa gị na-efegharị as a respected entity ihe a na-emebinarị gị nwoke tie nwunye ihe today ọ gbaa n'iru akwụkwọ which ịma na ọ dịrọ like that nwoke tie nwunye ihe today ebupụta ya n'iru domestic violence
Imagine na nwere ihe lead to that violence. You gotta go. Enwere ihe lead to that thing. Mana a mature lady sometimes ga-ama how to. Ana mgbe ụfọdụ ihe niile a na-esi n'aka mama. Ka m gwakwa go because na ọ bụrụ onye ọbụla na-anụ ife nnekwu kịta ka m maala onye ọ bụ. Ebele na-emelụ many girls ndị fụlụ onwe fa na this generation. Ebele na-emelụ nga bụ that na ịmarọ the implications of bringing up kids outside their father. Where we are heading now, ọ ga-enye anyị nsogbu. Now, when we were growing up, knowing that Papa is there, when we go to discipline nke ọ na-etinye n'ime anyị, and the life na the balanced. Papa nwere ike jụọ gị ezigbo aka. O na-etighị ka nwa anwụ, o ji iwe na-etighị, mana ọ makwa na enwekwa ife ga-dilute ya bụ mama nọ on the side. Mama kpọnata. Ọ bụrụ na mama ka o belu n'isi, o ticha unu, papa kpọta unu nso. Ịghọtago? Mana nke a kịta, who is there? Nobody. Mama dịkwa engaged, na-ekwoghalị from here to here. Ka anyị welu mee edochie wee mee case study. Maka ife onye na-eme ka ekwe na-akpụ ya. Mee bụ nwunye ya ọlụ. Over 3 years now, or 4, ọ gbapụ n'aka di ya. Nwaanyị a dịkwa mma ka study anya ọfụma, because ọ bụrụ na nwaanyị a na since ọ gbapụ n'aka ya ọlụ na ọ tabeghị na onwebeghị nwoke jere ya n'ihe, nwaanyị a sikwere ike enidikwe ka a study anya kedu ife na-ekweli egwu. So na ọ dị possible na nwaanyị ga-anọnwu 2 years 3 years akụchara. And anyị na-agbakọkwa bụ na ọnụ na-eli adịgo committed. Now, ọ bụrụ na di na nwunye gbasaa, oge anwafa gbasaa, nke nwoke ga-akpọrọ ụmụ ya nụnụ, ọkwa ya ka a ga-arapụrụ ya nke nwaanyị. Ịrapụrụ ya nke nwaanyị, o nwere ka ọ zụọ ụmụazị azụ tie etu mpafa si wee chọọ. O nwee ka ọ zụpụtafa mmadụ. Mpa na-enetezi ụmụ ya enete, ọ netasi ọ naba, ọkwa ya nke nwaanyị adịzie free because o nwezi onye na-abara ya mba. Mgbe ahụ dị free, iwefu ụmụazị bụ na fe enweghị idea na ọzịkwa na di. Ọzị ụmụazị a ga na-asị how are you ka ekwanụ. Maka na enwere ike ị na-edebe arụ na-ebu high standard, na-eche na ndị ene ga-afụ ya. O nwere onye n'ime ndị a dị ready efe, and o nwere onye n'ime fa dị ready to commit. Ọ bụrụ mgbe ịmụchagoro ụmụ na-abụ ụmụ ịtọ, ibe a na-abịa bụ onye bịa ọtachalụ ọgbadosi anya ike, a ga-ekwe gị nkwa ọtachalụ ọwa. Oge Tonto Dike pụta aka chọchị kpokpo giri kwere nkwa enu kwe nkwa na ọbịa ebe atachalụ waala onwe ya. Na Evan Okoro ọ nụrụ nke ya chap ọkwa so na Indiana fine. Etu a ka ọ dị so many places. Ụfọdụ ya ekweghị nkwa. A single girl sef ekwelụ nkwa gbaegodi engagement ring. Ọ kara anụ na ntị na nwoke anụ na nwaanyị ọzọ, o jikwa ring na-agbagharị, ma ya bụ ozi agị nwa jego mụọ ụmụ na-abụ ka efi na-elu na ọ ga-eme. That your dream man will never come, because anọ na social media era. Nwoke ọbụla na-etinye isi ebe a, ọ ga-adịgodu ready na aga analyze life ya n'iru akwụkwọ ebe a ka a ga-agba nya tọọ ọnya ka atọlụ rifle eje bubute life the man. Oge Evan Okoro na-achọ ịnụ di ya, mgbe ozugbo mere ya efo ndị si na village that boy bugodo ụzọ pụtagodo bubute profile the guy, gwago na onye a bụ crook, no land grabber, no si na nga pụta n'ọnwa ojenga, this that atọsa. Etu aka esi je bubute, agwaghị niile eri nri onye a rifrọ. Ịfụ nke Judy, a na-agwaghị nọ nri ọbasi rifrọ, ka ọbasi rifrọ ka ya ọlụ jiri buru this that, ewere ọnụ gbuo ya ọkarịa amadị eji akwụrụ ọtọ. Now ele na-anọnwụrụ n'aka nwoke, ọ sọrọ ka ya nọlụ for the sake of her children. She cannot tolerate.
ajụjụ ị ga-ajụ onwe ube nna gị ọ na-etibaghị ihe bifo, your senior brother ọ na-eti gị ihe, mpụ na-etibaghị ihe. Ọ bụrụ na ịchọ aka na-eti gị ihe, gbakọọ kedu ihe ị na-eme ihe eji eti gị ihe, avoid it. Ana onye tiri gị ihe nwere ike ọ bụrụ na o tiri gị ya to correct you. Nwoke niile, nwoke ọbụla nwere orientation o ji too. Ọ bụrụ na ebe somebody na-ada like ya, avoid that thing. Avoid that thing. Ọ bụrụ na ị nụọ di, ọ bụrụ na ị nọrọ na be di, kedu ka nwa gị ahụ na-etolite si ya ama ihe bụ marriage? Ị na-azụ nwa gị echi ka ọ banye na be nwoke, kedu ka o si ya ama ihe bụ marriage? She will never thrive, she will never fare in any marriage ọ banye n'ime ya. She will never know how to handle a man. I need a man that will be so this, a man that will be God-fearing. Nne gị mụpụtara gị ọ dị God-fearing. Ọ dị God-fearing, ya gwa gị onye bụ nna gị, ya gwa gị eziokwu. You want a God-fearing man, a man that's responsible. Nwa onye man dị responsible. Ka ị nụba na we are all scam. So for you, na-akwado ka ị prepare nwa gị ka ọ nụta ezigbo di echi, nke ị nụtara anụta, ị nọdụ nwụrụ na ya, ị maintain nwụrụ ya. Na this girl kịta oge ọ nụ di, ọkwụ n'ofu ife dị naanị papa the girl anọrọ na life mama ya. Ọ the woman na arrange na-eme ihe niile, ya bụ nwoke bụrụ nwaanyị, ya nwoke bụ amụ, ya ji ọlụ na-eme ihe niile, onye ọbụla na-awọchi ya, ọ na-atọ. Nwaanyị kwesịrị ịma na o nwee boundary, o kwesịrị inwe ebe ijedebere. O nwee one of my brothers nụrụ nwaanyị, ife mma na onye a nwunye ya, echọrọ m jee nnụta ya, ama m oge ọ nụ, amata m amata nwunye ya. Omesi ya nwee oge fa nwere okwu, nke nwaanyị agbapụ na bie, kwakọrọ ngwongwo ya na ka ọ nalụ. Nke nwoke malụ na ọ narọ befa. Oge nna ajụzi nke nwoke si ya na ka ị nọrọkwa on the safe side, kpọọ ọgọ gị nwoke na phone. Nwanne nwoke jụrụ nọmba ọgọ ya nwoke, jebe jee n'ebe ahụ ị na-anụ nwaanyị, ilu oke ịkọwalị osi na ya ma ebe ndị a nọ, kekwa na ụdị marriage nọ n'ime ya. Ị nụrụ nwaanyị iji ya nọmba ọgọ gị nwoke, ịma be ha ka ezi isi nwaanyị ị nụrụ, you no fit explain am well. Mmalụ na marriage eru ụlọ, o nwere marriage a na-arrange n'ụzọ, akpọkọta ndị mmadụ anọrọ ka ndị ọgọ eme ya, atụọ ngwa iburu na ihe ahụ bụ ụmụ ihe anyị na-afụsi today. So ama ka the man ga-esi wee nwee respect for you echi. So ihe niile agatọkọrọ agatọkọ, ọ wee bụ na ọ na-eme na ọ bụla a lesson to most girls. There are things you don't jump into because of what you benefit now. Look at the long term of it. If all ga-apụta, enwere consequences to most of the decisions I na-take today. Na that guy amaka na o nwere ego, esi na ọnya ka ịchọ. Any handsome guy ọ bụla ị na-adanye n'aka ya, dị nkwadobe heartbreak. Ị ga-adị nkwadobe heartbreak. Nke ahụ bụ iwu ka ọ bụ. Ihe ọbụla ị na-aba n'ime ị ga-akwado, ọ makarịghị ọjọọ karịa. Ị ga-akwado. Ị ga-ahụ efu iji m ya wee na-adagbu onwe gị ebe a. That's the money ka a ga-eji wee mụọ ọkụ gị echi. A ga-amụ ọkụ gwa gị n'ibu ego diga na ego ka efu, because that guy nwere ike o nwere a good character. O si ike ifu a handsome guy nwere a good character. Hapụ ihe love bụ ihe eji ala ọtụ. I love you bụ tiketi a na-agbara wee laa gị, o nwere ihe ọzọ. Ọ love gị for gịnị? O nwere ike love ọ maka na ị mara mma, maka na ihe anyị fụrụ n'anya ka anyị ji alove. Mana o ruo the time of marriage, a reasonable man can never marry you because of your beauty. He will come for you because of what you have. Ma ọkwa na ihe ọfụ n'ime gị, he will come. Ịghọtago? Ị ga-afụ a rich girl, ọ dị rich, a na-aka ịrụrụ ọrụ n'ihe, mana ị ga na-eme konje si ka ịbanye dị ya ka irie ya this that.
marriage will not last maka na ijiri eziokwu banye ịgwara onwe gị eziokwu. Same is applicable na-enwe gị nwa na-akara ọnụ, ị na-eteki decisions, ị na-enene the things na-amụrụ n'ebe a na-adụ nwa nwelu nne ka nke nwere nne na-amata ife. So ọ bụrụ ife dị na ya. Now let us migrate to Abuja ka anyị na-anya na the event of Maazị Nnamdi Kanu tomorrow. Ekwuru m 2 or 3 days back, was it about 3 days ago, mere program wee sị gị that na protest a na-abịa ọ dị mma ka onye ọbụla participate ya. Ọ dị mma ka onye ọbụla participate ya. Mana oge m bịa check ya date, oge emelu EndSARS ọkwa 20th October. EndSARS ọkwa na 20th October ka emekwara ya. So this very one etinyekwala ebe a. Ife m kwuru that day bụ anyị amalụgo this Nigerian state ka ọ dị. Or a fundamental human right of every human being to exercise his freedom and to protest anytime things na-adịrị okay. I may travel matter that if you want to protest, you ga to police station, nyefe akwụkwọ iweta from court, gwafa na ị ga-eme protest, which na ụmụele Sowore agago n'iru wetacha akwụkwọ niile ha submit cha to Inspector General of Police, even though not kpọrọ ya illegal IGP. Nyanwa bụ onye Yoruba si ya nweto ikpọ ya, onye Igbo ọbụla joinụrụ kpọọ ya kịta fụ na that man ga react. Onye akpata na nna agwa ndị be anyị okwu sometimes, ife nna agwafa bụ based on ife mfụ. Otu efu na ọ na-akpọ Inspector General of Police illegal, gwa gị n'olugo age of retiring ka nọlụ dị ya, so na ọ ka bụ illegal. Ọ na-ekwu ya dị free. Onye Igbo ọbụla ga-join ya akpọ onye afa, ị ga-enwe problem echi. Ihe ọbụla anyị melụ na-adị iche. O nwere inu my mother na-atụ ụmụ mgbe ahụ. Ọ sị na onye ifie na-eme ndakọ, onye ifie ya na-eme ndakọ gburu akwụ ya dakọrọ na mpote ede. Ụnụ mụ ife bụ ede, ịma ka akwụkwọ ede na-adị, ịma na onwe apawa, mana onye nke a jiri gbuo akwụ ya dakọrọzie n'elu mpote ede. Lezie na ede ha ngiri ya, ị kwesịrị ịghọta ebe nneje n'inu ka ọ bụ. That day bụ 20th of October enwego stain na history of the country. Ama m ihe kalụ Sowore obi o jeti ikwu ya that same date. Ama m ihe karịa obi o tinye. O tinyelu this call and many people respond to it. Anyị nwa bụ ndị Igbo amasị mmadụ ejekwana. Aga m asị gị, if you want to join the protest, fine. Because if I na-eme abrozi no, it's not just for IPOB, ka edebere ya ndị IPOB, but aka ka a na-agbaji ndị Igbo. Agbanyere na many ndị Igbo nwere grudges against Maazị Nnamdi Kanu. Maka the worst thing onwe eziokwu. Adịrọ interested n'ihe a na-eme. Ọ dịrọ interested bụ na ọ dịrọ interested. Ha kparịrị ya. Ọ na ga-like gị. Onwe ndị ama na-like gị. Ife ị na-eme ọ bụrụ onye ọbụla ga-like ya, ama na-like ya. Onwe onye na-like rọ ife ị na-eme gbasara Biafra. Ha kparịrị ya, kpọrịrị ya. You know like you, so you know like you. You don't force people to like you. Ife ọbụla ị na-agbaghalị today, ma ọkwa na any agenda ị na-epuch, ọ bụrụ onye ọbụla ga-like gị. Ịtụ unu si wee kpọ Peter Obi asị, ọ na-like ya because na ọ da-achụ Biafra. Ya mere most of you ji wee kpọ ya asị. And I put it to you, you didn't ịkpọrọ the man asị on your own. Ịkpọrọ ya asị because no rhyme with ideology Nnamdi Kanu na-push. Also na one of the Southeast leaders. That's why you don't like him on our politics. Now, for me, like Peter Obi, I like Peter Obi. Wepụtakwana ego mgba fuel, Tameria campaign. Also no ihe iji wee kpọọ masị.
Now mụ wee sendịrị onye kpọrọ m asị because of it. And for that reason, enwekwana m ike otu a Nnamdi Kanu nọ n'aka ndị a ka m si because na ịkpọrọ m asị na ihe ọbụla gbasara Nnamdi Kanu nọ ya n'afọ m ụfụ na-arụ. No, emeghị m ya eme. Mụnwa sị na personally na mụnwa alaikọrọ Biafra personally on my own, nye gị reasons nji na alaikọrọ ya. Adị m straight about it. Mana nke nwa na-achụ ya achụ, I will never hate you because na ị na-achụ ụdị ya. Ife nna ọbụla ọ gbakasịba m arụ mkpọọ gị gwa gị na ife ị na-eme na ọ na-edistọb m because ị mebere ya mebi ya na ị na-achụ ya na ị na-achụ ya na ị na-achụ ya. Anyị enweela many injuries, anyị enweela hatred, many things emeela. Ọnwụ ike sie ihe nya o butere anya mmiri, o butere isu ude, o butere ite ikikere eze na ebe akwa obi. But still, anyị bụkwa ndị Igbo. Ọnụlube nwanne ama agbanata ọsọ. Otu ọ bụ nwanne anyị ka a na-ekwu. Ndị mba apụtago, ndị Hausa kwuru, ndị Yoruba kwuru, anyị nwa bụ ndị Igbo, anyị ama abụ amosu si nwanne anyị ya tọdị ya. Alaikọrọ m Biafra, mana ihe asị na m alaikọrọ ndị Igbo. Alaikọrọ m ndị Igbo, ma m alaikọ ya afọ abụ Biafra. Ka ịghọta the thing. Alaikọrọ m afọ anwa bụ Biafra, mana alaikọrọ m ndị Igbo. Ihe na-emetụta onye Igbo m ga-apụta. Ihe nke Nnamdi Kanu ji emetụta mbụ maka na onye Igbo. Ọ bụrụ na Nnamdi Kanu bụ onye Biafra, nna m wee sendịrị ya. Mana afọ a bụ afọ ọnụ na-aghọtara ọ butere ọnwụ ike n'ala Igbo. Ife nji adonye iru sisi jee protest ya bụ na o mee na kịta ihe a na-ekwu abụọzi Biafra, ihe a na-ekwuzi bụ ndị Igbo. Ihe a na-akpọzi ndị Igbo, all the South East content creators. Jee check ihe VDM kwuru na China oge ụmụazị Igbo gadara ya. So ọ na-atara anyị ka ya bụrụ ezigbo mmadụ maka ụmụazị Igbo na-agwa ya si ya na ha sọpọtụ ya wa bụ Lord afa this that. Ihe ọ na-enye excuse bụ na ya nwa na anekwa anya afụ na mgbe a kpochiri ọgba ọgwụ o nwere South East content creators kwuru about it na ọnya kwuru ya this that mgbe onye nke a nwụrụ fish magnet na ya jikwa wee jee. Ife a niile is nothing. Ịghọtago? Ọgba ọgwụ abụrụ the only market nọ n'ala Igbo nwere problem. Many people na-enwe problems yara ndị a. Otu onye nke ahụ nọ ihe ọ bụ opportunist. O nwere agenda ọ na-epush. Nkịta o bidogo bragging na ya bụ the only person nwere na ya nwere the platform na ya ji wee bụrụ nke abụrụ nke ngalabata n'ihe ị na-eme ọdịda ga-eso gị ka abụgodo one thing for sure. Oge ọ bịara kwuo okwu ọgba ọgwụ mụ nwazi na onwe m oge mbata into the matter abịa m deal with the issue as a businessman, as onye Igbo. O nwere okwu aha ọ na-ada ekwu ọ na-aka mụ ihe dị ọ na-eme ya na-emetụta ha ncha niile aka ka ndị be anyị wee na-amata ihe. Abịara mechi ọgba ọgwụ ekwugo m ya severally, mana amakwa na onwe ndị na-ebe a na-amara ya mee. After ka VDM bịara ajem VDM esi ebe ọ nọ kwado ụwa ahụ si na ya na-abịa Ọnịcha because of it. Ọ mmadụ kpọrọ ya nya bịa. Ala those people kpọrọ ya bụ ndị na-pursue their own agenda. Ihe ọbụla mee nune n'ọfụma. O nwere ndị bụ na ọchịchị ya nọ kịta adịrọ ha mma. Ha na-achọ opportunity otu a ka esi nwe ya na political party opposition. Enwere ike ego ahụ efuru anakọrọ n'ọgba ọgwụ. Ego ahụ anakọrọ n'ọgba ọgwụ. Ihe VDM na-ekwu bụ why a ga-eji wee na-ebilu each shop. After ka agwa ha na-akwụ 500 emesịa bugo ya to 700. Good. O kwuru ya. Ihe m kwuru na nke m bụ nwanne m ọ bụrụ na ego a ka ị ga-akwụọ ma nga zụba ahịa kwụọ ọnya you get why. Anyị nwa bụ ndị Igbo ebe ọbụla anyị nọ na Naịjirịa o nwere ọnọdụ anyị. Ife ndị one nọ n'ala Igbo a
ihe ị na-azụ bụ ahịa ọgwụ. Ọ bụrụ onye ọbụla nwee ngabasị imetụ ihe ahụ aka. And isi ndị NAFDAC na ha rụọ ọrụ ha ọfụma, nwanne m nke nwazi ihe anọzi ebe a kịta nyanwa ada azụ ahịa. He's not a businessman. Ihe onye Igbo ya na-eme bụ na-enya jide ka mmebe ihe na-eme, mana ọ mana ya ga-eje nwukwe je challenge datin na court. Ọ ga-eje nwu challenge ya na court, mana mgbe ụfọdụ na-ege ajide ka ọ were nwayọọ na-amịrị ihe ọ na-amị. Some people na-adị ebu ihe n'isi na-efesasị ya bụ ndị akara ogori, ndị na-enwere ihe agbanịtanwu. O nwee ebe ha nọ n'ime ahịa asị na nke a bụ chọpị, ụfọdụ ụbọchị ahịa ka a na-agba, ha na-ebu ụzọ eme mkpọtụ. A gwara ụnụ si ụnụ na ebe ụnụ nọ na ụnụ ama na ebe a na ya emechi ebe a. Onye kwuri abụ ọdụ ndị mba nọ nwanne gị nwaanyị, nwanne nke gị bụ dọrọ akụnyere na gwuo na onenecha anagodo laịsensị ahụ ha na-eyuzu n'ahịa na ha dị qualified for it, emechie ebe a. Ọ na-emetụkwa ejebekwa ije mepee maka ịkọnsida families na-efeed from that place. Ha na-azụ dị ahịa without license. Asịghị na gịnị patent this and that, akwụkwọ adịrọ. Etu ụfọdụ ụmụnne anyị si n'obodo oyibo enweghị akwụkwọ, etu a ka ha si nọrọ dị akwụkwọ anọ. Adịgboroja ọ dị ebe ahụ ka ọ na ọ dị ya, ọ dị ya. Ịma nke onye bubatara, ịma ha mgbe eji ebubata. Ụmụ ahịa na-abata esetụlọ sekuriti ebuba ahịa. Mgbe m na-alụ ọmata ihe nji na-agwa gị based on experience, alụ m ọmata. Mgbe m na-alụ ọmata ahịa bata enwe gate data obodo ukwu road, na-ege ntị na Ọnịcha obodo ukwu road, alụ m ọmata na Ọgbarume market. Gate m ka ọ ya bụ ịgachi nweta Oceanic Bank that time. So o nwere ndị ọga nọ n'ime ahịa ha bata atụpe gate, a na-ebuba ngwa ahịa. Onwe onye chọrọ ịma ihe dị ya, a na-ebuba ngwa ahịa na warehouse na stores na-ebuba. Mana onwe onye bụ na otu a nọ na gị bifo iburu ba kwụọ m ụgwọ, mma ama ihe ibu otu a. Mana o ruo n'aka ndị a akụpụ. Etu akwa ka ọ dị n'ahịa dị iche iche. Ndị ọga, o nwere ọga ndị ọga, ngwa ahịa ọga bata otu Idumota dị back then. O nwere ndị bụ na ha bata ahịa bata, a na-ewelu ha ọkụ, ewe ọkụ ntị emecha offload. Ị na-aghọta? Nke nwa na-eji ikweta imesịkwa ị ga-ejidekwa echi irukwa to that level. Ịfụkwa ihe a na-agwa gị na ejighị ego mere so many people ha dị blind to ihe ndị Igbo na-eme. Ndị Igbo bụ ndị a bụ na nna onye gị ihe akịta hapụ mmebe ihe na-eme ya isi o were ya nye gị wee sịwa kwụọ ụgwọ a maka na iklem be right wa na ịchọ ka iklem right ya. Ihe VDM kwuru bụ ọ ha kwụzie this morning, ọ bụzie na ha daa iwu. Ọ gajee na Benin jee ka ọ dị akụkọ ahụ si ebe a pụọ agbago because na mgbe niile esi iriri ya a na-agwa gị how many people grown. The same way mgbe ahụ Buhari close borders. Jee na Seme, as I speak to you now, don't take my word for it. Jee na Seme jụọ ese mgbe niile efuru emechiri border, ihe nwụrụ na that Seme pekata mpe ya bụrụ 60 something people. Agụụ gburu ha. Ụfọdụ arụ adịrọ afọ ego ejiri nri mgbe a nọ lockdown, oge a nọ lockdown 2020. Jee jụọ ese ka nna gwa gị otu a ha kpochiri ahịa, nothing less than 20 people nwụrụ na that head bridge. Ụfọdụ bụ agụụ gburu ha, ụfọdụ ọya ịmago 1 or 2. Jee mee inquiries. So ifụkwa that na akpochi one na gọọmenti bịa si ilu a place, ọ dadị gọọmenti ọsịsọ ka emepe anya ihe a si iri abụ na achọ ọzi achọ. So which means ị ga-agbagodo na ana ka akụrụ onwezi ihe ị ga na-eme ka biznes ị ga-achọta ọ inwere laịsensị ị ga-eji wee mepee famasi mebe operate ka ihe ị ga-eme. Efurizi na o ji wee dị mkpa nye ha ego a ha nyere gị efe ka ịzụbakwa ahịa ị na-azụ.
na Chukwu gbatakwara gị under 6 months ịkọvakwa that money back. So VDM mgbe ụfọdụ ihe ọ na-eme ị na-abịa agha eghe because unu bụ na ha na-ekwo mgbe ahụ na-ekwo ihe asị ka ejugodo ese ka ihe na-eme ka ibele ebele. Lahụla na chi ejiela ụmụazị begiri na napụcha n'ụlọ ime asị ka ibele ebele na-ekwo. Ụfọdụ si ma ọ bịakwara tinye ọnụ I came abịara m ọgba ọgwụ etiri m ọnụ onye Igbo nwanne m. Okay, o nwere onye nwanne anyị Emmanuel Raphaels, it affected one of my kindred up until now he still get showdown. Mgbe ọ ka ị na-agwata ihe nna agwa gị abịa ihe eji emechi dị ahịa bụ na that place emitro to standard a ga-azụ ọgwụ. Agwalụ fasi na ọ bụrụ na unu ga-azụ ọgwụ unu ga-eje gbala anị up to 400 plots of land na ihe unu ga-eme a ga-enwe ventilation n'ebe a na-azụ ọgwụ na ikuku na-abata ya ine n'ebe ahụ nọ ikuku ahụ abata ya enweghị windows so many places ha ji wee nwee fault bụ na ihe federal bịa kpochie ya akpochi gị ọnọdụ ka federal sị na ha bịa ime demolition ha bata demolishie ọ na-ete ekicha 10 years ha nwere ike forget ya the place ị na-asị na ha arụ agha arụ nkezi ihe ejizi eme ihe federal gọọmenti ha chụọ gị ebe a na-ekwugharịba mana onye n'ihi abịara ka ọ na-ekwo ịdị right ihe niile ịdị right ịma na o nwere mgbe ị na-adị right mana ma mmadụ ka esi explain ka mma alụ gị atụ na o nwere one guy mụ na ya na-ekwu okwu na my office 2 days ago. O nwere ajụjụ m jụrụ ya ọ na-ekiri m ekiri. Nwanne ka m jụọ gị ọ bụ na ị nọ n'ụlọ ọgwụ ị na-enekwa nwanne gị n'ụlọ ọgwụ wee bụ na o nwere one woman nọ na wọdụ ahụ ana nwa ya na-enekwakwa ya ọ bụzie na nwa ya jebere ka o jee gote ọgwụ n'ime ahịa i wee na-achọ ka ị pụọ nwaanyị a wee kpọba gị wee sị gị doo na ngị bịa ka i welite isi i wee ruo di ya ịka ji pilo n'aka ga-eme ihe a nwaanyị ekubie n'aka gị ana mgbe ahụ ya na-eme ka ofu nọọsụ gapụtara wee jee amụọ ka ọ na-abịa the patient anwụọ na ana ịnọdị ya ka esi ya akọwa ihe mere nwaanyị ya ya akọwata nwukwe gịnị mere nwaanyị nwa na-enekwu ya jere bịa kedu ihe ya agwa na nga bịa bulite pilo onye wee nwụọ onye ka ị na-akụrụ dị aka nwaanyị ya na ya kpachara nkata na wee pụba nọọsụ fụrụ ka iji pilo n'aka ka esi ya akọwa na ọ bụ nga igburu nwaanyị ya the only thing ga-ekopụta gị bụ so Chukwu abi n'eluigwe ga-ekopụta gị ya ka na-asị you explain time maka na ịmụ ihe ya na-ekwu o nwere ihe ga-abụ ome ihe amụ ihe iyi ekwu mana edikwa right aka gị dị ọcha mana onwe aka isi ya ekopụta nwa isi gị nye ikulikwe elu ikutuo ị na-aṅụ soto God onye na-ekwu okwu CCTV ma ọ lesọ na CCTV kamera dị ya ma ọ bụrụ na enwe CCTV kamera nwanne m nekwaghị na nga etu a ka many people si wee jee nga for no reason etu a ka esi kugbuo some people kugbuo ha mee ha accuse gbuo ha for ihe ha na-emerụ so o nwere oge bụ na ịdị right ịdị right mana nwanne m onwe aka isi ya ekele m that you are right ihe ekele m ya so otu a ndị Igbo nọ na onwe ha onye right Igbo ya ekele m you know why ihe Igbo na-eji wee claim right ka nkọwa alụghị na onwe ebe a na-akpọ consequences of war. Afọ niile anyị na-ata kịta abụọ ọgụ anyị nụrụ bifo anụ ọgụ ndị Igbo na ọfụma a na-enwere nsogbu mana ewepụ ọgụ ahụ anyị ka ya nọkwa ọfụma ịghọtago now nkwubekwa okwu nsị na onye ndị ilo gbara gburugburu bụ alụ ka o ji aga ọ bụrụ na this generation nọ kịta na-erizi n'ọfụma ụmụ ọda Nnamdi Kanu nyechara ma Simon Ekpa nyere ha they will never carry it out because ị ga-ajụ ese ije anụnwa nje ọ ga-amịtakwa mkpụrụ mana kọmand go gị na-eje ka zombi ijere na leader gị onye isi kwuru
na ya otu o kwuru ọgụ o nwere nke onye isi ya ekwu igwe ya na nke agara ọ kama ọ bụrụ na ịbụ a loyal servant ọ ga-eme ka onye isi gaghachi echiche 2 times. na mmadụ emezi bụ na mmadụ emezi onwe ihe dị ya mmakwa ọkwa mabakwa ọkwa machaa echi ị na-ene anya so most of them aya amakwa ihe bụ na this date enwe na stain. If there is a good autopsy report he will be vindicated perhaps anyị tiri alaikiri nya ikekwe maka ya bụ perhaps ikekwe nya probability onye na-eje eme ọtọ iji ego autopsy nwaanyị a nwụrụ ebe ahụ ọfụrụ ego eji ego ọgwụ wee jebe ịgo ọgwụ n'ime ahịa ọ bụ na ọfụrụ ego goro ya na pharmacy dị na hospital ma ego adịrọ you have to go to the hospital to inside the market iji echi ya ọ nwụrụ mgbe ị afụ onwe mgbe eji na-ekwuzi okwu autopsy ịnọ n'ime iyetegị ịnọ n'ime so nwe mgbe ụfọdụ fụna dị right mana ịkpa ndị Igbo be anyị nwee sensị ịmara ndị Igbo be anyị jibu mpanaka azụcha ya nọrọ n'okpuru briji ị na-eme onye Igbo ihe ị na-eme ya na Lagos ọ gbachiteghị nkịtị ọ gbana ya bụ onye ebe a ọ ya bụ problem anyị nwere ihe ọ gbana ya bụ onye Lagos ka ọ mechata 1 or 2 na-abịa ha anyị megidezi ruzie to the point na enwetazie ego ọrụbazie ụlọ anyị ewere ebezie nrọbazie di ya mana mgbe ndị apply caution after the war ihe ọbụla ha na-enweta bụ east ihe ọbụla na-enweta east they don't invest in Lagos mana o nwezi ndị pụtazi filo na ala wotu ndị na-amara ihe mere oge ni ndị na-afụrọ ihe mere ọfọnwa bụ ndị nwe mind na-develop Lagos today and some other places far from so now tomorrow people ga-apụta ife m kwuru ya bụ na gị pụta is your right yes is your right mana ị na-anya egwu achọghị ha n'ịba n'egwu nchagha anya iwee n'oge chọọ keke na-abịaghị ọ ihe m kwuru nkwukwe ya the same ụmụ mugu na bụ Biafra n'isi ha nwa ya pụtakwa ka ọ ga-eribe ihe na-atọ m ụtọ mgbe ụfọdụ bụ na ọnwụ a na-egbu ha I dey like am sometimes na ọnwụ ọkpọchi ntị ogbuo ogo mụọ achịkwa agha ọchị idebe ahụ na fight for Biafra na ana mmụọ ka ị ga-anọzi efu na enwetabekwa ya stay there countries niile anyị ji amara maatụ na ndị nka jee na ihe those countries na fight for inene ka their life dị na everything adị in unison enwe clear cut vision na ihe anyị na-achọ na eke esi eji ya ihe m kwuru na nke a bụ na the approach na ihe niile gbasara ya adịrọ well organized ife abụghị iji ofu onye na-ebu n'isi power rest ebe ọ nọ nya ga-decree nya ga-declare nya ga-command nya ga-control nya nọ in charge of this nọ in charge of this asị o siri ike ife a bụ ife a na-akpawu mma delegate dị ọlụ karịa onye ọbụla along ebe a ga-ayọ biko you don't insult anybody ị ga-eji onu dị nlo ihe niile iji enweta ndị mmadụ bụ that emotional ebe a na-akpụ ya ekwena mana a na-eme anyị nke yes a na-eme anyị all those things mana ọ bụzi ya ka anyị ga-eji wee gbuo onwe anyị the worst bụ na ọ na-eme ndị a bụ kpụrụ onwe ha ndị isi na-anọ n'ọfịs ndị ụmụazị a na egwu Lucky Dube nke South Africa nwere egwu ọgụ ọsị those leaders na ha na start the war they start the war anytime they want some for for their selfishness and some for fun killing people for the wrongs that the people also have people dying for the wrongs that they do. Oh, it's painful. Ama m egego dị egwu nwere ike na-anụ ya mana ịma ihe ọ na-ekwu ebe ahụ. Letting people die for the wrongs that all those leaders
for their selfish decisions and ndị mmadụ eje na-anwụ. Iyetago those leaders fa na call for war anytime fa chọrọ because of their selfish reasons. You know, ọkwa Zelensky bụ president a na-anụ ọgụ a na-egbu mmadụ, nke a bụkwa president Russia, mana ha na-ejecha meeting, ha na-asị ebe a nọrọ meeting ka ha nụ ọgụ. Nke a narukwe eroluo tankị a bụka na-edestroy ụlọ mmadụ rụrụ arụ, gbuo ndị mmadụ n'ime. Uche na ndị isi na-aba afụ onwe ha egbugo ofu onye ji daga ọma ya onye a amara na okwu enwe n'isi. Mana ndị a ka ị na-eji esetụlụ ya. Egbu Ojukwu na-agụ Biafra, Philip Effiong onwe onye metụrụ ya aka. Ndị a niile bụ top commanders enwe nke ya anụ na-egbu. Ndị na-enwe ihe gbasara ha. Ịghọtago? Ha nwa ka ya anụ n'ọnwụrụ enwụọ for nothing. Onye chọkwala iji nwụọ echi ya jee nwụọ. Mụ ya bụ the last person ga-asị gị don't go and protest. Jee the protest, it's fine. Nwekwa onye gbaalụ tiketi mbịa Abuja echi mmeje. Mana nne anya fụ na egwu a na-abazi n'egwu nchagha anya anabam. You must know when to quit. Ị ga-ama when to quit. Onye nụbụrụ ọgụ gba ọsọ lives to fight another day. Mana ndị kịta chọrọ ịfụ isi ya. Ọ na-anụ fụ na ọ na-eluzu, ọ na-anụ fụ na ọ na-eluzu, ọ na-anụkwa fụ na ọ na-eluzu. Ọ ma ihe bụ ka ọ nachighi azụ. A na-akarị ihe akarị, mụnwa je beg ya for money. For why ngeji ya beg for money? Enwe m ike iji beg ka m wee jee protest. Anakọ mmemme ya, I no go do that one. Ọ bụ na na-eme ya na East ebe a, join nọ na East ebe nọ. Mma esi ebe a kọtụrụ tiketi jebe Abuja na nje ime protest na Abuja. Mba, I no go fit do am. Onye chọrọ ịgba tiketi ọ gbaalụ tiketi agogo. Nje anyị mechakwa anataba m. Mana ntụruo di a wee fụ na abụkwa ihe kwuru ka a na-eme nnaba. Onwe ndị nwunye ha dị ime anwụsị aha na that ifene. So many things na-eme. Ịghọtago? Mana ndị a na-eji njasi ji eme nke a taa nwanne, most of them enwe family. Ụfọdụ bụ born throwaways. Ụfọdụ bụ criminals a chụrụ ọsọ ebe a. Ụfọdụ enwe ofu ihe ha nwụrụ n'ala Igbo. Ụfọdụ enwe family ha that can they return to. Ụfọdụ enwe ambition in this life. Ụfọdụ dị ha dị emefe na mmadụ banged up abroad, they cannot return. Oribedu nni wee kwu okwu nnọta. Ha nwa na-ebu ya n'isi. A reasonable, responsible businessman ma ihe ọ na-eme. Ya afụ ya ka ọ na-eme nkwugheri ya. You no go see am there. Mba, mmambịanwu Abuja, mmanjoin mfu anọ m n'ogbe, mmambịanwu I no go fit come. I no go fit come. Onye okwelu ya jee. Ịghọtago? Onye okwelu ya. Mana the worst thing ga-emeghe bụ afọ nka Sowore ka ọ wetara Peter Obi ọnụ na ọ na-achọ ka ọ back ya out. Ịghọtago? Ọ na-achọ ka ọ back ya out na this and that. Mana Sowore ajụzi onwe ya. Ndị Biafra ma ndị IPOB makwanụ ndị Liberation Army na ndị otie ọ na-support ambition Peter Obi. They no support. Ha kparịrị obedience kpọọ ha obidiots. Ọkwa ndị be anyị kpọrọ ya obidiots because na anyị sị ka anyị support nwanne anyị politically. Ebe ọ bụ na that's the only way our voices can be heard. Ka anyị ma anyị ga-akwanye nwu Peter Obi di ya, ma anyị kwanye ya ọ banwuo di ya
na ọ ga-enye aka in some certain areas, especially in the area of irelease Maazị Nnamdi Kanu. Ha jụrụ ajụ. Now you know support Peter Obi. Ndị na-support ịkparịrị ha kpọọ ha Obi idiot. The same people ka ị na-akparịkwazi kịta na ha achọghọ ikwu okwu Maazị Nnamdi Kanu. Ị nwekwara sense. Do you have sense at all? You can eat your bread and your cake and have it. Mba. Onye ahụ ị kpọrọ kparịa inyeghị any support. Why iji eme expect to support you? Emeni expect na ọ ga-abịa. Onwe mgbe IPOB support Obi. Ọ ha kpọrọ obedience, Obi idiot. Ọ ga-abịa, anyị abịa anyị nche niile nọ n'obodo a na-awọchi ihe na-eme. Anọ m na media. So ana m afụ everything. Ana m agụ newspaper karịa ngịnwa. Onwe ofu mkpụrụ IPOB supportụrụ ya bụ ihe. And echefuna no election in Anambra. Mgbe ọbụla no election in Anambra. Mana emesịkwa ruo time nke Atiku. O nwere ka o si mee slack ya akụpụzie. Mana ị ma na anyị jụba ihe mere mgbe a ihe exchange ka exchange one or two. Ka esi wee slack zie the si mee the election. Anyị jụrụ ajụjụ ya mgbe a ya bụrụ sabotua. I know for many things, but we chose not to pursue it because he pursue be obro na ibu enemy. Man obo ihe obuna melonu, we keep record. Anyị jụ why Fada Mbaka ji wedi against Peter Obi because no wetere ego. Man o vouch for ndị APC. Onye obuna nwe ihe men. Then PDP no nwe mgbe a na-eme no election na Anambra this that. Man emecha mgbe PDP emekwa akọpụrụ Atiku mgbe. You wouldn't want us to say it because onye kwuo ya ọbụrụ ihe ọjọọ. Ọ ihe niile abụ na elu ifu na some people know they support the thing. Ọ dịka asị na ndị abụ enemy. Afụzi na onye ọbụla na-enyere ọgụ support as an enemy. Ọ bụghị onye ọbụla will buy into your ideas. When people cannot see that enough, don't go, like tarnishing their image, insulting them, labeling them, calling them names. No. You don't do that. Onye ọbụla they entitled to their opinion. Ọ bụrụ onye ọbụla ga-support. So many people bụ ọnya ihe Biafra mere ha before. So many people bụ ọnya ihe Mazọbụ mere ha. Ibia bonite nke a. Otu a nọ na ọbụla ịkpọrọ afa ahụ Biafra, ọ na-ewe m iwe iche. You dey vex me. I don't like that name. Otu a anaghị ekwu okwu protest ma this and that. Afọ m ka ndị IPOB si wee push ya. Ịghọtago afọ m ya. So ihe abụrụgo ife Nigerian thing because voices na arise from the north and from the southwest. Ndị na call for it. Ọ na-gain traction. Na-enwetasi support from different angles, especially big wigs in politics. Hate ibegi on. Now, even like about it, okay, ghọta. Ewepụ na people like Atiku and Peter Obi, ma governor of Kaduna, and India. Ewepụ na ha tiri ọnụ, ọ bụ etu aka esi na-ekwu ya. I dey tell you, ọ bụrụ na IPOB tinyere ya kịta, ọ ga-apụta echi agbụrụ agụ twap. So ka wee ghọta the power dị in politics. Ka efu the power dị in building alliance. What is wrong? Some of you na-abịabe ụwa back then. Ka m gwa gị family in the 70s. I don't know. Okay. I've come a long way. Unu maala onye a na-akpọ Awolowo. Awolowo bụ a political figure ama na Yoruba. Ịma na onwe oge olu, I prefer Ajasin ahead of him.
ife abụzi ife action group, nke abụzi ife UPN, Unity Party of Nigeria. Awolowo chọ ka obi udo alliance, ọ na-achọ ndị ọ ga-eji wee mee vice, nyanwa bụ presidential candidate, onye ga-abụ vice ya. Ọ traịrị ugwu Hausa, sorry, ihe na-eme. Ọ traịrị na I need to verify this thing. Why o ji agbagharị my TikTok. Sorry, you can see ebe mama fix my TikTok. Ọ chọrọ ka m verify ya na live program, but kịta ọ na-agbagharị. Ekilizina na like ife ọma, na kekwana ihe TikTok na akasti onwe ya ebe a. So what was that thing? What is that? Anyway, I carry on. I was in a TikTok short, down. I can't keep myself. So Awolowo wee na-anya n'ugwu, ọ na-achọ onye ọ ga-eji wee melụ vice. Na Soludo na-achọ a na-achọkwanụ m ebe ka ọ na-achọ m, a na-achọ m achọ. Enwe onye a na-achọ how somebody like me. Ya na my senior brother na-alụkọ. Onye a bụ special advice ya on homeland security. Oh, my brother na Prince Ken Emeakai. Na Ken Emeakai ji my number. So Soludo na-achọ m, ọ ya agwa ya kpọọ m na phone. He go call me. O ji my number. Mụnwa ji nke ya. So Soludo aha achọ m. So ihe na-emezi na network dey bad. Now I know. Sorry. I must cure. I'm on TikTok ending. Ọkwa Regina ka a na-agụrụ egwu a, Regina Daniels. So dịka m na-ekwu, o wee bụrụ na abịa Awolowo wee jee n'ugwu cheki ya
ka o were onye ugwu ndị ugwu atọ nọ ya down wụọ ya na because na ndị ugwu enego anya decide ya ka ha form alliance with ndị Igbo na-egekwa ntị ọfụma ahụ ndị ugwu form alliance with ndị be anyị ya ka Chagari ji wee bụrụ president Alex Ekwueme nwanne anyị abụrụ vice ya then Awolowo jee na middle belt ndị a na-agwa anyị no go work ne anoge eji onye Yoruba be ha wee mee ọ chọba onye Igbo o nwere onye Igbo o ji wee mee vice amami na ghọta now as at that time ihe a na-eme ị ga-ajụzi why na onye Igbo abịa azọ president mgbe ahụ ịfụrụ ndị Igbo ka na-eko isi ha eko aka mere abandon property people akara nwetasi their properties anyị nọ on disadvantage that time aka nọchọrọ ọgụ many people lose their jobs ndị efro kịta na-esi ọnwụ na-ebidozi kịta na-ekwetazi na ha bụ ndị Igbo because of that nke ha ji wee deny ya kama ha kwuo na ha bụ Bini ndị nnekwu ụmụ onwe ha ndị niile bụ ndị Igbo nọ na Midwest enwe mgbe ọ bụ Western Igbo mechaa bụrụ Midwest ya ka eji nwekwa Delta ha kata ikwu ya ọ bụrụkwa Delta Igbo ka ọ bụrụ na o nwere ihe dị iche afọ ha many reason ị ga-ebu onye na-ebu Delta Igbo ebe mụnwa bụ Anambra Eklem bụ Anambra Igbo ọnọdụ ka onye Yoruba pụtasị ya bụ Lagos Yoruba mana ya bụ Yoruba ya bụ Oyo Yoruba ya bụ nkwugheri mana as a result of ihe that war anụrụ mgbe ahụ ọgụ ahụ anụ ụmụazị nọkịta ọ bụrụ na mpago kọwalụ gị ọfụma ihe ya na-emepe ọnụ gị n'ihe a na-akọgheri na-eme Biafra ị ga-ajụ onwe reasonable men nọ na-ekwu ihe na-ekwu how many reasonable men na-akọ ihe na-akọ ọ bụ gị na-ekwudo okwu a abịa na ọ dị otu ị nọ gwa onwe gị eziokwu ị na-influence anything na your community ọ bụ na onwe ihe na-influence na community you chose that na onwe onye bụ na your community onwe onye magụ you are nobody mana ebe mapụta n'iru akwụkwọ ebe ọ bụ na-ekwuru okwu Biafra buru ya n'isi ọ bụ ebe gị invite gị bịa na National Assembly asị otu ife na-ịma ihe niile asị gị bịa na National Assembly jegide ruo di ya bata na Senate House a kedu ka isi ya adreesị nwedi okwu ị bịa fụsịa ndị alhaji chiefs ndị a niile nọsi ebe ahụ ịkwụrụ ọtọ gịnị ka ihe ebe ka ihe ebido a na-enwe kapasiti ihe nwe a na-eru ihe eru ị ga-ebido n'ala wee na-eme ihe ị na-eme and ihe ọbụla ị na-eme chefu ebe isi bịa ya ama ebe ị na-eje if you don't know where you are coming from onye ọbụla ndị ilo gbara gburugburu alụ ka ị ga-eji na-aga ebe ya achị ọchị agwagidego m ụlọ okwu gwa ụnụ ihe mere m na South Africa na Chukwu nwa ogbenye na-ewepụtara ya way of escape oge ndị polisi bịa blọkụ everywhere blọkụ entrance and exit kwuo onye ọbụla stand where you are enyere m anya fụ na mmiri na-achọ iri m ebe a anaghị dị mmadụ ebu atụrụ aka ndị eke ahụ bịara specifically for mụa na nwoga a na-akpọ Makalele onye Amandụgba galop ka a na-akpọ eji mara ya mgbe ọ nọ n'ụlọ ebe a galop ka a na-akpọ ya Ekene nso onye Amandụgba n'ebe a ga-ama onye nnekwu atụrụ mụ na eke ana onye tụrụ anya eke a bụ onye Imo steeti onye ụmụaka ịmara ndị ụmụaka na-atụta eke jụọ ese na South Africa ife nna gwa bụ pure kpọọ South ndị ụmụaka na-atụ eke gwogwo ịtụ eke ọ bụ na ịma ihe nnekwu ndị na-eje agwa polisi si jee sachi onye onwe ya wetara ka ha kee ma that day ka nsi m escape a sịrị na onye ndị ilo gburugburu bụ alụ ọ bụrụ ebe ya achị ọchị ọ bụrụ ebe ya esekpu a na-esekpu
ejegidego m megide rịrịrịrịrị ka nrụpụ onwe m nakwa ndị eke juru di ya, ma Chukwu nwa ogbenye ahụ na-ewepụtara ya way of escape. Duputere m one woman nje amụrụ na South mgbe m biri ọfụ, ọsị m mgbe mma na nsị ya na mma na nwebere oge na mma na wee na-ebe every year sị m you are still here, na-asị ya yes I'm still here. Ọfụkwa m dadị ozugbo sị m ya still here, eje m I'm here, makụsị anya n'iru ndị eke. Anyị egwurube chịrị ọchị kekeke che na ọchị ruru m n'obi, chịrị ọchị ahụ mee escape. Ozugbo m pụrụ ihe m na-achọ bụ the available taxi ga-ebupụgodu from this place. Chukwu mepere m that way, mee escape. Now ndị Igbo enene anya politically for na to break through there it will take a lot. Some people say okay, let's go into buying and selling, trading, so that we cannot go hungry. Let's find our feet again. Ha baa na ya bido succeed be nọlụkwa ya nwayọọ wezie nwayọọ na infiltrate every corner of Nigeria, na infiltrate na ewere ya taking over one by one. Today that federal capital territory belong to ndị Igbo. Etu ọbụla isi chọọ ịgbakọ ya, steeti niile juru na Abuja ndị Igbo na ya. Ndị na-eme real estate ọ ndị Igbo. Kamat niile dị na Abuja jee nene ya ndị Igbo. Every business that matters bụ ndị Igbo. So now akwụgodu billions na asị senator ma ebe ahụ niile ebe ego niile a ga-end na store onye Igbo. Ọ ihe onye Igbo mere. Ije na former capital of Nigeria bụ Lagos, ndị Igbo wekpọrọ ya, wegide ya, wekpọọ ya. Dị nwa bụ civil servant bụ chief executive na this Nikon na NEPA na Nitel na nka. Ego niile ahụ izutere ị ga-eji abịa na shop onye Igbo bịa MTA, onye Igbo agbara profit ya silently. Yes, Ogbana Martin Obi, thank you for reminding me. Onye Awolowo peak mgbe abụọ ya na-akpọ Umadi Philip 1979 in Awota. Now ihe meziri mgbe ahụ after ka Shagari win election banye chiba Nigeria, a na-ekwu okwu ka Ojukwu nata ka ọ nata. Emebe protest na street ma mebe nke a eji nwayọ kpaa ya diplomatically. Ndị Igbo gbagotelu etinye bi ọnụ that elex ekwu eme nọ n'ọchịchị so tibi ọnụ ka ị na-aghọta na ihe ọbụla a na-eme enwelu ndị eji eje dị ọrụ. Ọ bụ ihe ọbụla ka street urchin na-amapụta, ọ bụ ihe ọbụla ka arịkwa ya nụ. Onye na-asị gị mapụta ya yuzo brain ya malụ dat na ihe ọbụla a na-eme nwere usoro eji eme ya ma ọ bụ na ị chọrọ ịnọ on the safe side. Getago okay Olichukwu na-eme gị na elesekwu emesi ofu ebe oko. So now emegide Ojukwu abata, ọ batara Ojukwu n'anya ọ bụrụ omugu ọ join no political party. Maka ihe ndị a na-ekwu ka ọ baziri political party gịnị mere ọ na ọda this that. Ife o ji wee daa bụ na one, ndị Igbo adịrọ groomed n'ihe dị na politics. Ha adịrọ groomed. Even most of ndị anụnwa na-achịsị anyị ebe ene ha maadị ihe dị na politics ha just banye. They don't know. Ụfọdụ bụ na mpa ha just kwa ha dị ya, Godfather kwanyere ha dị ya. Ha maa na this thing na-achị ịba kịta bụ ife ga-determine ma ndị bụ na ọ ga-adị ndụ ma ọ ga-anwụ anwụ. Because you need to stand there as their own voice. O nwere some certain things a na-eme influence ebe anyị na-amarọ like ọgwụ a ga-ebubata bịa lee na be unu na ụmụ ihe dịsị aṅa ebe ọ na-eme ndị bụ unu affect efu nke na-abịa ikwuru dị akwuo na nke ahịa eme. Ojukwu ahụ ị na-ekwu bụ the only man onye Igbo nọ na that house
nụọ ọgụ 1992 ya na Umaru Diko eburu ya dasị m Umaru Diko a na-agwago na abọndụ ka ebunata na Nigeria ewee ndị cabin crew ewee chọpụta ihe na-eme na ewee gbapụ ha for this that. Ojukwu was there, presence ya nọ there. Mana anyị bụ ndị Igbo, ọ na-adịrị onye Igbo difficult isi ngwa jee nwanne m jebe ka m nọlụ na nsogbu adịrọ jechite. Onye ọbụla chọrọ ije ebe ahụ kiti katakata kiti katakiti, ya bụ selfishness anyị ukwu. Enwere m group, enwere m organization, mana m ekweta na ya ma bụ chairman. Si mee election onye ọzọ bụrụ chairman, mma bụ founder bụrụ chairman. Ndị nọ na my groups ga-agwa gị Iyo Nation ajụrụ na m ya bụ chairman dị ya. Ọ dịkwa na-eme exist. Emụzụkwa anya business and charity organization ekwu na m ya bụ chairman and I'm not the chairman. Emụzụkwa anya legacy ekwukwe m na m ya bụ chairman and I'm not their chairman. Mana ndị be anyị na-adị too greedy. Gị ya ejide nke a jidesi every position or everywhere nke nwa power. O so n'ihe mere na mgbe ụfọdụ ihe anyị na-eme a na-echoke. Some people eneghi afọ na-ebu an extremist. Some people eneghi afọ that need very selfish. Ha pụọ. Onye a pụọ bịazie na-ekwu some things about you n'ihe ọfụrụ. Nke nwa na-afụrụ that thing ije buru ọgụ na-anụsọ ọgụ. Ihe a niile efu na-eme bụ those damages anyị ka ya afụkwa in the future, because most of our families today they scattered. So we have morals that young boys always respect for their elders. They can talk to you anyhow. They can talk at you without minding who you are. Yet ago. So more damages nabia. If you want to work with all these things tonight, kine ene no onwe fu ebe ifuru onwe at the moment, ịmalụ which way to go. Ọ mụ asị Peter Obi na ọ bụ ma mụ asị abịa ya je ya rapụ. Ka anyị na-watch 2027 ka ife ga-eme. Because n'otu ọ na-abịakwa, what if ị ga na-enekwa anya still bụ nwanne anyị Peter Obi ga-apụtakwa. Ka party ọ ga-akwụ na ya. Ọ ga-enwetakwa massive support. Because as it stands, ị ga na ihe ọbụla ị na-aba n'ime ya, ị ga-ele ya ọfụma, mmalụ ka o si wee kwụrụ. O nidikwara alliance, ọ ga-ebidiri alliance with either the West or the North. Even within that party ọ nọ, party ahụ ọ nọ, o nwere ike si ebe a nwebe problem. Now after then, ịma na ọ bụ ihe ekwutere ebe a na-decide. No, on the final, mgbe anyị release the result, which na mgbe release the result 2023. Ndị mmadụ adịrọ happy. Nigerians na-abụrụ ndị Igbo ebido protest by the 10 until nwanne anyị nwoke bụ Peter Obi asị mba ya chọrọ onye ọbụla na-akpọ osi rapịa ka ya jebe court. Mana from there anyị amago n'oluzu gị. So this coming one, ị ga-eji nke mere eme nene o chenjie na Tinubu ewere n'aka ya chenjie INEC chairman. Ka ifu ka isi ya eme ya icheki ya Jonathan Goodluck for ịhapụ Jega ka Jega nọrọ dị ya. Anyị amarago that lekwa ihe Jeka ime. Onye nke were n'aka ya na change sie ma chief judge m ihe niile tisie ndị a gwa m ka isi ya compete nwe ka isi ya challenge nwe ya win ya. O siri ike. So ị ga-ebu ụzọ mee homework mara ma ihe anụnwa ọ ga-alụ ọrụ ma na ọ ma alụ ọrụ. Ife ị ga-enweta 40% ị ga-ama, nke ị ga-enweta 60% ị ga-ama. Ị ga-ene anya na necessary places ị ga-enweta those things. Mana ọ dịgo ka o si wee dị. So nke anụnwa na-achị bịa. Sorry about that. Come on, if I just take one English and move forward for some of our people, then I don't know. Because you can't take it away when the Igbo nada Igbo. You know, for the guy saying this war Igbo.
This was English. So kind of mixed here small. So that tomorrow, he got this surprise. If he just careful. Ebidia, camera gave tell those popular figures. And those popular figures in a jisikwe contact na mgbago o nwere mgbe o yeru akpọ ha si ha move ihe change bego ka o si wee debe na ha nwa ya atụgharịsị onye ọbụla na mana ha ejisi nwayọ misisie one by one, you no go see them again. Ha nasa mgbe anyị agụ victims, if not common people ga-abụ victims. Common people ndị na-eribe nri. I still put it to you. Oh, well, some people are they are still in the hospital. In the last 4 or 5 years, they are still there. Oh, well, again as a result of Biafra. Some families today cannot feed well because now their breadwinners had to go because of this thing. And when one you lose that day that day kaya ndụ ọ dị bụ ọdịndụ ọnwụ ka ma ọ na-aga ije ma na ya bụ a living dead na-egoside ya. O nwere nwa bụ na nwaanyị luzuo, the woman is going. Nwa ahụ egologo obi ya, nwa ahụ kọ anchor hope ya, but unfortunately ọ daa ebe ọ na-achụ Biafra. Anyị na-ekwu na afọ a bụ Biafra, n'afọ a bụ Biafra, n'afọ a butere ọnwụ. Afọ a bụ ọnwụ ka o representi. Mana ya afịa duto na obelu gị n'isi. Ife na-ebe na anyị na-ekwu okwu, ife ị ga-eme bụ ime argument ga-abụ kedu ka o si wee bute ọnwụ. Anyị na-ediskọs ma ọ bụ eziokwu ka ọ bụ asị, afọ o butere ọnwụ ka ọ na-afọ ebute ọnwụ. Ka m gụọlụ gị ihe mere na 1967. Nke 66 dị iche. 66 enweghị anything to do with Biafra. Exactly. Okoli Chukwu na-eme. The protest should hold, but with egwu uche. Any police ga-ebu n'egbe ka ọ gbaa mmadụ echi kwesịrị ịma na ọ mara ihe. Ọ dị senseless. Because na mmadụ ọbụla bụ a citizen, all right ya to protest. Otu ị nwere right to self-defense. Ị nwere right to freedom of speech. Police wekpụrụ agwakwa oke ma na ị nwere right. Agwago that you can exercise your right of remaining silent. Isi na echi ikwu anything na onwe onye ga-eti gị ihe. O ga-eti gị handcuff abụrụ jee na station. And onwe right iti gị ihe. Onwe right iti gị ihe. If we demand there for your lawyer, enye gị lawyer. And I'm looking forward to ama na Nigeria ji nwayọ na-develop cha. Ihe ji nwayọ na Nigeria na-echange kama na ọ na the pace dị too slow. Oge bụ na akpụta gị today, ede nkwadobe ịpụ court echi. A ga-akpọpụ gị court. Gị ma anọkarị 48 hours n'aka ha, ị ga-eje court. Ịlụzie court, all the judge maji ya decide ma ya anaba ka ya ga remand gị, ka ị ga-anara bail n'otu ọbụla. Ọ bụ ọzọ police ga na-decide ihe ọbụla. So nwobere we shall all get there. And I would have loved that na these people bụ our own lawyers anụnwa. Ọ bụ na ha ya na-ewepụtakwa time. Etu anyị si anọ n'iru akwụkwọ ebe a na-eme ka ị malụ that this is your right. Na nke bụ your right. Na ihe anụnwa bụ your right. When anytime policeman stop gị n'ụzọ, ngị dịrị ya polite. Mana ọ bụ na the policeman dị rude, na ị nwere right i remain silent. Ị ga-ajụ ya what is your offense o ji place you under arrest. Ọ na-akọwasịrị gị na all this things a na-agwa anyị ya. We don't know them. Ọ bụ na ị love la eziokwu na the society anyị nọ n'ime ya dị porous. You know? So that the more a na-eme ya, the more a na-emepe anya some people ka ha malụ that there are places you don't go. N'ife anyị ji agọ n'ọfọ
jisi ifugokwa omenala ga-eji na ya gwu egwu ife anyị na-agọ n'ọfọ mgbe ụfọdụ bụ mbọsị njọ ụkwụ apụkwa n'anya ama na enugu ya n'ọnụ m ugbo one ana ikekwe enụrụ ya n'ọnụ nna gị ma enugokwa onye ebe ọzọ a na-aga ọjị asị ụbọchị agụụ na-aga ụzọ na ụkwụ anyị ama apụta ilo gịnị bụ agụụ a na-aga ụzọ enwere ike mmụọ na-aṅụ ọbara pụta o nwere obodo ị ga-eje n'afọ na accident na-emekarị that particular place ugwu Njaba river ịma isi n'olili that bridge ịma moto ọbara na ọ na-awụfuru di ya ịma mmiri a na-akpọ Ọvịa river na Benin iruo mile 18 Ọvịa river ị na-afụ ihe na-eme di ya ị na-afụ ya o nwere ụbọchị m na-aga Lagos pụta di ya n'ofe nke ọzọ ndị na-anata isi anata nna trela pigọsichara moto ndị mmadụ mazie ihe anyị na ebe a mgbe anyị ji na-elute moto ndị road safety abịago ọbụreju ka ekorogodo ndị a kopụgodo epụzie ka amara ihe a ga-eme moto nwere accident ebe a ruru 8 oge nlu nchi ya a ga-agafechazi wee na-agwa ndị mụ na ha nọ n'ime moto nsị ha ụnọ ọmụ ebe anyị nọ ihe a nsị ka nkọọlụ mbịa na-akọtụrụ ha dị history mfụ na ụjọ na-atụ ha nkwụsị ụzọ anụnwa nwe ụbọchị agụụ na-agụ ha that river na-agwa gị ọ bụrụ na ị na-agba ụzọ mark ya the place ị ga na-enwe notice na a na-enwe accident ebe a steady efu na ịgacha the river na ị na-eje Lagos ịgacha the river agbọtụ small ana m n'anya adị m afụzi enwe alụsị dị chi efesi ebe nke yi escape nke a igbe escape eme so isi ụbọchị njọ ilo mmiri ahụ nwekwa obiọma mana o nwere nsọ ya ka ọ ga-abụ na imebie ị na-enwe problem anyị adajụzi ese mmiri be anyị adịghị elikarị ụmụ ya mana o nwe ihe bụ na o mee orie mmadụ and before orie mmadụ ọ na-echikwe warning mana ndị ahụ ọ ga-echi warning na-abịa chie ha pụta taa ka ha kwuo ya maka na ọ bụ ha pastọ ihe ege ndị dibịa na-enye anyị warning na mmiri si mmadụ agbadatana ya onye ọbụla nyefe efu na for 2 weeks onwe onye ga-agbada mmiri a o nwere mmiri ga-enye warning nwaanyị ọbụla na-afụ nsọ ya abadatakwana today ụmụ nwaanyị na-ajọmpụcha n'ime mmiri burucha pad maba n'ime mmiri na-emetọsi all those things ụbọchị that thing ga-apụtazi ewute iwe ka ọ revenge ya ka ihe ekwusị ụbọchị ụdị ihe a ga-eme Chukwu ekwekwana ka epụta ilo that day nwaanyị akpatara n'onwe ụbọchị ị ga-apụta ụla n'otu ịdị week ị chọọ ka ibi n'elu bed ike agwụghị ị na-enekwa time fụ na time na-aga isi ọnwụ mapụta ịmaba bedroom ịwụcha ahụ ị na-akwado ebute chọba wristwatch ga-achọ ịchọkọta wristwatch gị fịa itinye aka na fonu ka ime kọl ọ bụrụ na ọ nyụrụ anyụ anụ ọkụ dị isi oke ka ịchaji to your phone small ka ime kọl ma onye gị na ya nwe appointment ịchaji ba fonu ịchajicha fonu ka ị pụọ taya ga-ada ị nọrọ chenji be onye niile anyị kwagharịgide efu na by the time ị ga-adị tụrụ ikekwe time agara enweziri ka ịpụta ịnụ akụkọ ọjọọ ihe dị ona mere ọ bụrụ onye gị na ya karị ya wee jee ife ịnụzighị na onye nwe moto anụnwa na asịghị na 5 minutes ago ka e kidnapụrụ ndị bụ moto efugo na ngị nwa ka a karị kidnap mana ikwuo na si ụbọchị njọ ụkwụ apụ na gị n'ama ihe niile aha adị so nna emetụtara gị aka ka ị na-aghọta etu ụwa asị adị onye ahụ efuru na-eme ụjọ ọnya na last ọ bụ onye ụjọ ụbọchị ọ ga-eme gị ihe o wepụ obi n'azụ mee gị ihe ma anụ ya manụ ka ọ bụ ihe ọjọọ so na-agbaralụ nsogbu afụgo m onye na-adọ mmadụ aka na ị ga-egbu ya taa dọgide kirikiri ofu aka onye a welitere ka ọ dọpụ ya aka onye ada otu a ka o siri nwụ abịa ịkụ ihe ndị na-ekwechirisi akụkwa na onye ihe na ha nọ na-awọchị ihe niile na-eme ebe a sinsi
na onye agburu onwe ya na ọnwụ na-agụ ya sinsi. Onye nke a bụ na ndị mmadụ fụrụ ya, o nwere lọk, o nwere mgbe ọ ya eme ụdị ihe eme, onwe onye nọdụ ya to defend you, anya bụ na igburu mmadụ. So otu ihe nọ na ị kwesịrị ịmadata na the only way bụ ị apply extreme caution ihe ọbụla ị na-eme. Ihe a na-ekwe ekwe a na-akarị ihe akarị, o nwere steji ị ga-eru ma a na-ekarịgo ihe mgbagharị a na-akarị ihe akarị. Sowore na-epuchu for Maazị Nnamdi Kanu na ama nọọ lọvụ o nwere fọ Nnamdi Kanu na lọvụ o nwere fọ ndị Igbo. Akwa ihe anyị ga na-astọdi ya na-awọchị ya ka anyị mara ebe a na-eje. N'obi m niile ọ ga-amasị m ka federal gọọmenti release Maazị Nnamdi Kanu and release everybody dị connected to ihe Biafra anụnwa eji na nga dị iche iche. Anụ m ka Sowore na-ekwu iluo na Niger steeti n'ebe a ka ị ga-afụ na onwe prison ndị ebe a ka a na-adọmpụ ụmụ Igbo. Ihe ahụ o kwuru bụ nke ọ fụrụ. Nke Niger bụ nke dị nso, ijeba Kebbi steeti, ijeba nke ebe a na-akpọsi ya, o nwere otu afa dịsị n'ugwu Awụsa, ebe a ka ebunasichara ụmụazị ya, ebe a ka ebusi ndị be anyị jedebesi ha. O wee na-abụzi nke reliziri a na-agụzi egwu na-ekene Chukwu, ihe na-ekene Chukwu bụ ka iji ndụ ga-apụta. Elu na-abịa release gị kwuo na ya apụta no unless enyere gị Biafra, because unu na-ekwu okwu sometimes unu adịghị eji sense ekwu Biafra or death ọ bụrụ slogan. All these things ka ọ ga-abụ ịpụta na-agwa nwanne gị ekwuzunu ụdị okwu a ata gị agụ na-ebusabụ. Ke ka mmadụ dị ndụ ga-eji wee na-asị Biafra or death? Death ahụ bịa ya ịdị ready stand. Ihe tiri na nga ahụ bụ ka ọnwụ ahụ bịa, mana you know fit stand down, mana ya pụtakwa echi ị continue kwe with that same slogan. Ị ga-asị ka ị change ya. A na-afa afụ vidiyo onye nke Finland ka ọ na-afa amụ ekwu amaghọ m ma ọ bụ nke ochie ka ọ bụ nke ọfụ. Ofu ife mmaala amaala obodo na ebe a na-eje etela aka. Ọ bụ na a ga-ekewa this country, ọ bụ na a ga-ekewa this country, I need strong figures ndị ga-epush ya na that place. Okwefu ndị nke ifo na US, those men na US ka ha nọ na-ekwu okwu. O nwere ndị ha kpọtara, they were not standing alone. Ndị a kpọrọ ambassadors a Nnamdi Kanu kwuru okwu ya. What is it? No. Biko na ewe n'iwe. Sorry, na one come. So ụmụnne m ebe a na-eje etere aka, those men I feel na that place na America, ha nọ na-stress facts, I na-decide, na-ekwugasị okwu, na-enye reference ihe na-eme na Nigeria, which no ife aka na-eme expect. O nwere men ndị ga-ekwu nwe
and I got to some places dị very important na-host programs a na-call for sensitization and echi ime i connect ta a prominent figure ọ bụ ndị a kpọsịrị ndị gịnị media social media warriors anụrụ a na-akọghịrị ọ dịka bọsị anụnwa ka nọ na Lagos nke a na-akpọ Metusela kpọọ m na fon ife mbagharịa na mbadadị ị na-eme program ịkpọọ m na fon ka ị prove olu ndị IPOB na-ebu nke ahụ na-emekwa illiterate ya na-akpọ m na fon ka mụ na ya bịa debate begin ọ bụrụ na ọ bragichana ọkpọọ m mkpọtụ dị mụ emecha kpọchiga ya ejigo eme vidio mana ha jisi my videos this that nya na m na support Simon Ekpa negodu nwa bingo na support Simon Ekpa asị hunu asị onye ka ọ bụ na akwa anọ mgbe m kpọrọ ya good one maka na m kpọrọ ya good one ka o ji bụrụ na nna support ya mgbe ị kpọrọ Nnamdi Kanu supreme leader onye mere ya supreme leader why ga-eji kpọ ya supreme leader ebe ka mụ na ya nọkpa nkata na ọ ga-abụ my leader mama kpọzighị ya supreme leader mbụrụsabụ mkpọ ya supreme leader obi adịghị m then onye ọzọ na-ewesara m iwe nwaanyị ji akpọ Nnamdi Kanu supreme leader onye nke a na ndị otu ya na-akpọ ya good one wee adreesị ya as good one nya ka iji wepụtasị na nna support ya ihe niile efuru na mochagharị na-ekwugheri ya most of them enwe anything here. I'm telling you o nwa nke nwere anything here. Gịnị bara ndị be anyị ọgaranya ị mara anyị na-ekwu okwu very dark man jebere China ihe ọ na-eme anyị na-afụ ya sị na ọ dịrọ sustainable highest ọ nọ ebe a 1 month ọ nata ịhapụgodi ya na China agụụ ga-egbu ya iwe nna gwa gị ọ bụghị ebe ọ kwesịrị ilu ka elu gwa na ihe ọ na-eme ọma anyị ọ gbajira na keke ndị keke eje test keke buru ya jebe na rough road ka eje test ya keke meseji na pass buru ya jebe ebe a jena na bike jebe a those businesses ofi na ndị be anyị na-eme na-eriju afọ ka o jee ebe a jee mee expose ka ndị mmadụ mara na ndị Igbo na-eme nke o wetazie nọmba ịchọ gị kpọọ factory gị kpọọ nka ka ebu igi ya nke ịchọ gị kpọọ nka now ije na Lagos o nwere afịa na-akpọ Arena na Lagos ege ntị ọfụma ọkata mgbe ụfọdụ na-agagharị na-eme research ka ị mara ebe ọ na-enweta ndị be anyị iluo n'afịa a na-akpọ Arena a na-azụ akpụ ụkwụ ebe a ndị be anyị na-azụ akpụ o nwere akpụ ụkwụ ịghachi igo na onye be anyị agwaghị na nke a bụ Lagos na nke a bụ guys nke ha gụrụ n'aka ndị China na China ndị China buteziri their company here na-elezi ebe a ihe a bụ ka egbuo biznes ndị be anyị ọ bụ na onwe nọ narị na ebe a ọ bụ na ihe nnekwu ụba si ya kwuo efe na nke a bụ ndị China nọ na be anyị ebe a na-alụzi ya na company ha dị ebe a na-ebubata ya n'ime anyị mgbe ha bidoro na-eme ya efu na enwezi n'idi nke nwe ije Lagos ijebe China jee zụọ ya efu na-eput go out of business systematically ọkwa the same thing ka this idiot na-eme ihe a na-agbagharị ndị nwere na-agbagharị agha dị ya nwa jiri nka bi ihe niile nwere time nwe obere oge owicha nke ahụ gaa n'anya anyị ka anyị ga-anọ nke ahụ eme onye na-ada eme biznes na-amaghị ha na-akọ na biznes ikunye na ndị importers egbuo n'anyị emere nke a mee nke akwa ahụ importer rere ngalọn ịma ụzọ Aba jee na Aba ka igoro na-echi ha ebe akwa alụghị ya n'ofu ihe ahụ jee Aba ka akwa alụghị ya iche na ọ dị izu mmadụ ị na ebe agba visa si ebe a jee ebe a risk everything ruo nọrọ na họteelụ na-akwụkwọ họteelụ na-eri nri dị na ya na-ekwogharị obodo abụghị ebe ha na ozugbo ihe niile adịghị na ya na-aga o nwere nke ị ga-ejebe na village agwaghị many miles agwaghị many hours ị ga-efe n'elu sef wee ruo di ya iwe ruo na that village iruo di ya ọ bụkwa iruo nata ozugbo ya ala akwụkwọ ala ahụ di ya iwe gagharịba na akpụrụ ọgụ gaa di ya iwe fụsị ihe ha nwe
wee compare prices mara ma ya emenwukwu ihe dị na ya ma ọ bụ na those people enwe their outlet in cities ịbata fụsịa ya ikekwe ibere ebe a bụ ka igotatu ya chipa onye ọbụla nọ into business mata ahịa ahụ ijiri ego sef nwere nke ị ga-ebunata gị na ya nọrọ hie ihe ifụrụ bụ nke erere ozugbo ịma na ahịa ahụ elesịrị nke ebunatara ihe eji kwụbụ ya n'elu a bụ ka a nwee ike kọtagodu some amount before ahịa anyụ ọkụ na onye ọkụ ihe ya dosiri ebe a ya taa ya ego gị niile down o nwere mgbe ọ na-eru ọkshọn a na-egbuzi egbu ọ bụ ozi ego ndị mmadụ ọ ga-ebe ngwa ahịa ego masị ma ya na ojide ego ka ọ wee zụta ahịa ọfụ VDM very dark man asị onye na-ebupụta amụ ya na-elesi ya ndị mmadụ ya bụ your savior ihe mere generation anyị nwere kịta bụ na onwa nke nwere sense onwa nke ma onye na-edu edu na onye na-ahụ edu edu nwa onye na-enwero biznes ọ na-eme na Naịjirịa ihe ọ na-achọdebe bụ ebe problem dị otu a very dark man nọ ihe ọ na-achọdebe bụ problem ka ọ wee dị relevant ebe okwu ebe ọ bụla ọ furu okwu oje ma ihe ọnụ Naira Marley ọ jiri je gbaa igbo ya wọ Mohbad anwụọ na Mohbad anwụọ asị Mohbad bụ ya right hand man ọ bụ nzuzu niile a mature people fụrụ ya ama nwaanyị na Davido ya kwere ka ọ bịa ihe niile onye ọ fụrụ drag ya ọ chọrọ ka ọ drag ya Obi Kubana enecha ya ma na ọ fọrọ ya he remain for you one onye ka ị bụkwanụ ubi you kwanụ ihe abụkwa ka ọ drag ya Obi Kubana ka o gbuo brand ya etu a mana ụmụnne mụ na ga most of them no get sense orientation enyere ha ụfọdụ bụ single mothers zụrụ ha ụfọdụ agbaba ụkwụ na village for once so that Igbo-ness anọrọ in them all the same people bụ ndị a na-ebu agitation n'isi na-akọgherisi na-akpọ ka zomo ụmụ onye ma ihe bụ nna ka ya nyoo ihe ha 2 times a sị ha na forward march ọ na-amachi na-eje ka zombi ọ na-amachi na-eje si mekikwa chụọ maka jụọ na m ajụjụ a mbụ ndị a na-adị ekwe anyị ọnụ weta si na ha na-eme ihe Biafra osi aṅa wee bụrụ na iruo na Akwa Ibom na ịdị free iruo Bayelsa ịdị free a na-emere ihe a na-eme iruo Rivers steeti onye ọbụla na-emere ihe ọ na-eme enwe sitati ụmụ n'obodo niile ma na-enwere ya n'ala Igbo ụwa ya ejiwe nwe ya n'ala Igbo ihe ndị Igbo ka a na-eme ka ihe Biafra ka a na-eme ọ bụrụ na ihe Biafra jee enforce ya na Cross River enforce ya na Bayelsa enforce ya na Akwa Ibom enforce ya na Cross River enforce ya na Rivers steeti ihe ya emenwe ya nọ n'ala Igbo dee na ọ bụ na ihe ndị Igbo ka a na-eme ka anyị kwuo okwu ihe ndị Igbo were afọ aha kpọrọ Biafra were afọ aha jee fa ihe ofu ebe debi ofu ebe ịchọ float a new name iwee new brain new ideology wee bata ọ bụrụ na ama akị agụ mara ọkpa gị ọ bụrụ na enwere football match amara gị ọkpa gị dị dangerous ọkpa ahụ mgbe ọbụla bọọlụ obere na ọkpa aka ya na-ama akị amaghị ihe mere agbajipụ ya agbajipụ a na-eme ya eme afọ na onye abụ wahala ejidie o nwere maachị mgba that year that was 96 yes o nwere one boy onye ihe ala the boy na-agba ajọ bọọlụ so Ọkịja na ihe ala nwere maachị oge the boy batagodo na-amacha kochu agwago kochu about the guy kochu wee bịakwute m wee sị m biko na m jee gbagharị ya 3 nhapụ 10 jee gbagharị ya 3 isi akwa mana na menwa na power adịghị na my left foot na nne use hara abụ mana ọ sị m jee ihe ebe ahụ na this boy ka ọ chọrọ ka m jidere ya si onye nke ọsị m nsị ara nsogbu adịrị wee jee kechiri the boy debe unless ọ metụ bọọlụ ọkpa bụ na ọfụ am
ihe mụ na ya megide a kọmiti ndị guy sef ebe ọ gbaa ma ọkpa amanye eme na mmadụ na nna agbakwuru onwe m ọsọ ọgba dị ọkpa o nwetaghị m afọ ya jee nye ya yellow card. Emegidere this boy ihe first half we no fit score, but second half no way. O mere maka m rapụzie that side gafee the other side, mana o mesikwanye goal that day, which na ọ bụrụ na m okechikwere ya gafee side you no go fit score, ọma achieve with that thing. So ọ na-eji n'oge ọ bụrụ na ị nwee match ị nọrọ rụọ your homework, analyze ya ndị a niile gị na ha na-achị gba match. Ya kpatara na some people na ba agba game fa aba efu a good gambler. Ọ bụ ha na Man U na Liverpool nwee match, ife ọ ga-enene bụ ke squad onye a chọrọ irelease ga-agba this match. Ọma hitmen n'one nwere injury, mara injury list ndị a, malụ ndị bụ dat na ịhapụ ndị a ha emeghị arụ. Ọ na-enesi ya mara mmadụ na-ebu yellow card wee na-abịa na this team. Ọ mgbakọ ya bụ analyze ihe ndị a niile i wee nwee mind wee gbaa gị ma kọmiti ego. Ihe ọ bụghị mmadụ iche ka ịdị very careful. Ego ka ị na-achọ iwepụta, investment ka ị na-achọ ime, that investment ị ga-adị very careful mara ebe ị na-eji ime invest. People know into landed properties, real estate. Before mmadụ na kọmiti ego ya ọ na-ebu ụzọ jụọ ese malụ ma anyị onwere case. Family ahụ ị na-ego anya ị hapụkwa family a gakwa ebe ọzọ gaa jụọ ese about that family. Ọha nwaanyị eziokwu asịghị yes na ọha nwaanyị ma n'obodo na-achọ ile anyị akpọ ịma na ihe abụ obodo, ị ga-adị careful. Etu a ka ọ dị n'ihi na-ekwu okwu freedom and efu na ihe anụnwa nwee to do with human lives. Ị na-asị mmadụ jee face onye bụ egbe ịpụta ịkwụrụsịa nwe nwanne gị nọ na military nwe nwanne gị nọ na polisi ya jee resign. Ọ resign ka ime gịnị ka inye biya nri ka ọ ka ime ya gịnị ka ịkwụbi ụgwọ take over his family needs. Gị nwa na-ekwu okwu a ebe bụ family mmadụ one na family gị ka ị na-enye nri ejire na family gị fụ aka gị dị ya iwe na-asị onye nke na-arụ ọrụ jisiri ike nweta ọrụ nya resign. Ọ bụrụ na ọ resign ọ bụrụ enemi igbe sawa ndị mind ndị mmadụ ha kpọọ onye asị. Ọ dị too bad. Before gị nwa bụ mmadụ ga na engage onwe gị into some certain things, nwanne m ị ga-ajụ ajụjụ ọfụma. Fanjulu onwe m bụ na m adịrọ comfortable, ọ bụ because na ya nweta Biafra bụ na m adịrọ comfortable n'ụwa mpụta. Ndị nke na-ada achọkwanụ Biafra bụ ndị Yoruba ka ha dị, ndị Hausa anaghị na-ada achọ Biafra ka their life dị. Nenecha ya analyze ya Nigeria niile, after can analyze ya Nigeria niile, from that na anyị abụrụ the worst, our condition abụrụ the worst in the country. That's why anyị ga-adị ndụ wee na-efesi tomorrow. Ị na-anya fụ na ndị niile ahụ mere ihe Biafra nụrụ ọgụ ahụ mgbe most of them anwụchana. Ya gekwa m ntị ọfụma, most of ndị agha bụcha kpọrọ ndị Igbo asị seized properties ndị Igbo, many of them, most of them, 75% of them anwụchana. Ma ndị niile na-anụcha afa ha mgbe most of them don't buy go. And I still put it to you that in the next 20 years, what is possible na onwezi onye nụrụ ọgụ a ga-adị. So by the time face ndị a niile out, ndị nke ọfụ ga na-afụ ya that o mekwa sense nna ka I practice kene ndị ọbụla na ọlụ onwe fa. And by then I get discover go to so many things that could aid life, ka life dị too easier. The same way again, I feel that now life is too easier now than before. You know, I feel that we're much development now than before. You know, I feel that now I now connect to Western world or global. I now connect easier now than before. So it keeps getting better. That in the next 20 to 30 years, we are no longer going to be a binary today. Our stories would have changed. It deny Gida presidency, oh, one more gay. If that na where's the choice? It was it.
So this set of greedy politicians anyị nwere kịta agaghị eme anyị ka anyị hate politics because of them. Ha ga-emekwana anyị ka anyị lose hope na hope adịrọ. There is hope. Enwe hope. Enwe serious hope. N'onwere oge elue. Onye agwa ndị France ọma na a ga-emecha ha luzuo Niger, luzuo Burkina, luzuo Mali. France amarọ. Mana ihe niile na-eme n'ụwa na-eme with time. Ha luzugo the key places ebe ha si akọrọ. Gbaa sịkasịka niile anyị agba, they lost it. So otu efukwala ya kịta resonance, otu efukwala ya na ka ọ ga-adịkwa one day pụta. Okwefu nke Cameroon, nwekwara ike na Cameroon apụta. Pọbi ya apụ onye ọzọ abanye. Ihe a na-echenji. Otu a ka ọ ga-adịkwa Nigeria one day. O nwere steeti ga-apụta ha sị na no injustice. Ka arapụ kene ndị Igbo ka ha chizia. Oge a Igbo anya na-ayọzi ha ayọ. Enwere ike onye a ga-ewepụta oge a nwere ike bụrụ onye isi nkụka ga-eje ebe a megheribe. Nwekwa ike ọ bụrụ na onye ga-eje abụ onye ma ihe o jee ebe a represent ọfụma, you know. Mana ajụjụ m na-ajụ bụ onye ọbụla sịgo na ya bụ interest of ndị Igbo n'obi n'isi na around ka anyị fụ aka ya on humanity, ka anyị fụ ihe onye a megoro to turn lives around. Ọ bụrụ na ị na-enecha ma ịfụ ụdị ya nwanne ya niile bụ hoax, ya kpọrọ hoax. Yes, ọ bụrụ ya. So ebe a ka m na-erest my matter n'abalị a. Being on TikTok, thank you for the likes and the gifts. Thank you very much. But you can still keep it coming. Then on YouTube, we've dragged this thing. I know I watch anything. It's almost 2 hours. I know. And then on Facebook, thank you for following. Thank you for being there. And your comments are from me. Onye ọbụla mana ọ ga-akwụ ụgwọ ihe o mee. There's judgment upon every soul that sins. Ka Bible sị na that sinneth. Mana ya bụ sinned. TH ya bụ dị. Ndị be anyị na-agụrụ akwụkwọ ndị na-amara ihe ama na enwe Old English, nwee New One. Ya a na-akpọ he that talketh. Onye ọbụla na-asụ oyibo ama na onye a bụ ezigbote illiterate. He that talked. Oh, yeah, talked, talketh, walketh, standeth. Come on, yeah, about your English. So, I talk go. I mean everything. Anybody that sinned, when you're gonna make a job, you give account for it. You stand for it. Yeah, you put my etu ọbụla o si pụta iwere ya. So ihe ọbụla onye na-akwado n'ime ya kwado ya ọfụma ma nga lụọ your homework ọfụma, dị njikere for the outcome. Thank you. So ị na-apụkwa echi, dị ready for the outcome. Ọ bụrụ na ọ mere ọfụma na ọ ga ọfụma, anyị ekene Chukwu. Ọ bụrụ na ọ gara ọfụma, anyị akaụntụkwa our losses as usual. Igwe niile jekọ n'ụzọ, ọ die na die. Ọ ka esi okwu ya, mana mụ achọbe enwu kịta. Daalụ. Thank you. Ngwanụ. Ọ ga-adị echi. Pauchi Pauba. Ka ọ dị tomorrow. Thank you. Good night.